Akwụkwọ Job isi nke mbụ. E nwere otu nwoke n'ala aha ya bụ Job. Nwoke a bụ onye ezi omume na onye ziri ezi, onye na-atụ egwu Chineke ma na-ezere mmebi iwu. O nwere ụmụ nwoke 7 na ụmụ nwanyị 3, atụrụ ya, kamel 3,000, ala 5 nwere 2,000 keis. Ezinụlọ ya buru ibu nke ukwuu, nke mere na nwoke a bụ onye kachasị ukwuu n'ime mmadụ niile na-azụ ehi na 500 ụlọ ha. Onye ọbụla n'ụbọchị nke ya na nke ọwụwa anyanwụ, ụmụ ya ndị ikom gara iri nri na ihe ọṅụṅụ na ha. Mgbe ụbọchị oriri gafere, Job zigara ha ka ha kpọọ ụmụnne ha nwanyị 3 ka ha rie nri ma doo nsọ. Ha wee bilie n'isi ụtụtụ n'uhuruchi, wee nye onyinye mkpụrụ mbụ nke okwu nye aha ha niile. N'ihi na Job chere, o nwere ike ịbụ na ụmụ m nwere obi. Otu ụbọchị mgbe ụmụ nwoke ahụ mehiere ma kwutọọ Chineke, Chineke bịara guzo n'ihu mgbe ahụ. N'ime ha, Onyenwe anyị jụrụ Setan sị, "Ebee ka Onyenwe anyị nọ? Ebee ka i si bịa? Ị sịkwa bịa?" Setan wee zaa, "Jee ije n'elu ya." Onyenwe anyị wee sị Setan, "Ị hụghị ohu m n'anya na ọ dịghị onye dị ka ya n'ụwa a, onye ezi omume na onye ziri ezi, onye na-atụ egwu Chineke ma na-ezere mmebi iwu?" Mgbe ahụ, Setan zara Onyenwe anyị sị, onye na-atụ egwu Chineke n'efu, ị gbabeghị ya n'ụlọ ya na ihe niile o nwere gburugburu. Ị gọziwo ọrụ aka ya, akụnụba ya amụbawo n'ala ahụ. Ma ugbu a, setị aka gị metụ ihe niile o nwere aka, ka ị hụ na ọ gaghị ekwulu okwu n'ihu gị. Jehova wee sị Setan, lee, ihe niile o nwere dị n'aka gị. Naanị n'ahụ ya ka ị gaghị agbatị aka gị. Setan wee si n'Onyenwe anyị pụọ. Otu ụbọchị ka ụmụ ya ndị ikom na ụmụ ya nwanyị nọ na-eri ihe ma na-aṅụ mmanya vaịn n'ụlọ ụmụnne ha ndị okenye. Onye ozi bịara ịzụ anụ wee sị, ehi na-akọ ugbo na ịnyịnya na-abụ anụ ụzọ n'ọnọdụ ha. Ndị skabia bịara n'ike wee jide ha. Ha ji mma agha gbuo ndị ohu ha. Mana naanị m gbapụrụ ka m gwa gị. Ka ọ ka nọ na-ekwu okwu, onye ọzọ bịara wee sị, ọkụ Chineke si n'elu daa gbaa atụrụ na ndị ohu ahụ ọkụ ma merụọ ha ahụ. Mana naanị m gbapụrụ ka m gwa gị. Ka ọ ka nọ na-ekwu okwu, onye ọzọ bịara wee sị, ndị Kaldia banyere n'igwe atọ wee dakwasị kamel, jide ha ma gbuo ndị ohu ahụ site na mma agha. Mana naanị m gbapụrụ ka m kọrọ gị. Mgbe ọ ka nọ na-ekwu okwu, onye ọzọ bịara wee sị, ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom na-eri ihe ma na-aṅụ mmanya vaịn n'ụlọ ụmụnne gị ndị okenye. Lee, oke ifufe si n'ọzara tie nkuku 4 nke ụlọ ahụ ma dakwasị ụmụaka ahụ. Ha nwụrụ. Naanị m wee hapụ m ka m gwa gị. Job wee bilie dọwa uwe ya, fegharịa isi ya, daa n'ala ma kpọọ isi ala wee sị, agbara m ọtọ si n'afọ nne m pụta, gbaa ọtọ ka m ga-alaghachi na ya. Jehova nyere, Jehova anarawokwa ya. Ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi n'ime ihe niile. Job emeghịghị ma ọ bụ boo Chineke ebubo nzuzu. Akwụkwọ nke Job isi nke 2. Otu ụbọchị ụmụ Chineke bịara guzo n'ihu Onyenwe anyị, bịara n'etiti ha wee guzoro n'ihu Onyenwe anyị.
Mgbe ahụ Onyenwe anyị jụrụ Setan sị, ebee ka ị si bịa? Setan zara Onyenwe anyị na Onyenwe anyị sị, ebee ka ị si bịa? I sikwa n'ụwa a bịa jee ije n'elu ya. Onyenwe anyị wee sị Setan, ị hụghị ohu m n'anya na ọ dịghị onye dị ka ya n'ụwa a, onye ezi omume na onye ziri ezi, onye na-atụ egwu Chineke ma na-ezere mmebi iwu. N'ihi na ọ nọgidere na-abụ onye ezi omume, ọ bụ eze na ị mesoro m ihe ka iji bibie ya na-enweghị ike kpatara ya. Setan zara Onyenwe anyị sị, akpụkpọ ahụ maka akpụkpọ ahụ, ihe niile mmadụ nwere ọ ga-enye maka ndụ ya. Ma ugbu a, setị aka gị metụ ọkpụkpụ ya na ahụ ya aka, ka ị hụ ma ọ gaghị ekwulu gị n'ihu. Ee, Jehova wee sị Setan, lee, ọ nọ n'aka gị, mana zọpụta ndụ ya. Setan wee si n'ihu Onyenwe anyị pụọ wee tie Job ihe dị egwu, site n'ọbụ ụkwụ ya ruo n'ọkpụkpụ. O wee were ite ka ọ kpụchaa ya, o wee dina n'etiti ntụ. Nwunye ya wee sị ya, ị ka nọ n'udo? Kwuo Chineke okwu ma nwụọ. Ma ọ sịrị ya, ị na-ekwu okwu dị ka nwaanyị nzuzu. Gịnị? Anyị ga-enweta ihe ọma n'aka Chineke ma ghara inweta ihe ọma? N'ime ihe niile, o mehieghị site n'egbugbere ọnụ ya. Mgbe ndị enyi Job atọ nụrụ ihe ọjọọ dakwasịrị ya, ha si n'ebe ha nọ bịa. Elifaz onye Teman, Bildad onye Shua na Zofa onye Nami, n'ihi na ha kwetara ịbịa mee mkpesa nye ya ma kasie ya obi. Mgbe ha lere anya n'ebe dị anya, ha amaghị ya. Ya mere ha welitere olu ha wee kwaa akwa. Onye ọbụla n'ime ha dọwara uwe ya, fesa isi ya àjà n'eluigwe, wee guzoro n'akụkụ ya n'ala ruo ụbọchị 17. Ọ dịghịkwa onye gwara ya okwu ọbụla, n'ihi na ha kwuru ma mwute ahụ dị oke njọ. Akwụkwọ nke Job, isi nke 3. Mgbe ahụ, Job meghere ọnụ ya wee kọchaa ụbọchị ya. Job abụọ tiri mkpu wee sị, laa n'iyi ụbọchị a mụrụ m, n'abalị ahụ a sịrị, a tụrụ ime nwa mmadụ, ka ụbọchị ahụ gbaa ọchịchịrị, ka Chineke ghara ile anya site n'ezi, ka ihe gharakwa ikpughe ya, ma ka ọ gbaa ọchịchịrị. Onyinyo ọnwụ na-ele ya anya, ka igwe ojii nọgide n'elu ya, mee ka igwe ojii dịgide n'elu ya, meekwa ka ọ dị egwu dịka ụbọchị ilu. Ka abalị gbaa ọchịchịrị, ka ọ gbagharakwa ịdịru ụbọchị ruo ụbọchị a kara aka, ka ọ gharakwa ịbanye n'ime anya. Anwụ tọgbọrọ n'efu, ọnwa dị ahụ ga-adịkwa ka ọ tọgbọrọ n'efu, ka ọ gharakwa ịpụta ìhè, ka ndị na-akọcha ụbọchị dị njikere ịhapụ ịkwa akwa ha, ghara ịla n'iyi maka ya. Kpakpando nke ọchịchịrị ahụ, nke chi ọbụbọ, ọ na-achọ ihe? Ọ hụghị chi ọbụbọ, n'ihi na o mechibeghị ọnụ ụzọ ndị nne m, afọ nne m, ma ọ bụ zoo mwute n'anya m. Gịnị mere na anwụghị m mgbe m na-amụ nwa? Ma ọ bụ gịnị mere na anwụghị m mgbe m si n'afọ pụta? Gịnị mere ikpere m ji gbochie m? Gịnị mekwara
ara isu ji mara, n'ihi na ọ ga-abụ na m ga-edina ala ma nọrọ jụụ ka m wee rahụ ụra ma zuru ike. Ya na ndị eze na ndị ndụmọdụ nke ụwa bụ ndị zụtara onwe ha ebe tọgbọrọ n'efu, ma ọ bụ ya na ndị isi ndị nwere ọlaedo ma jupụta ụlọ ha na ọlaọcha. Ma ọ bụ gịnị mere na ezobeghị m ezo dịka ọmụmụ nwa oge, ma ọ bụ dịka ụmụaka na-ahụbeghị ihe? Ndị ajọ omume akwụsịla ọchịchị aka ike ha, ndị rụsiri ọrụ ike nke ukwuu ezuokwala ike. Ndị a dọrọ n'agha na-ezu ike ọnụ ma ha anụghị olu onye na-emegbu mmadụ. Ndị nta na ndị ukwu, ohu a tọhapụkwara onwe ya n'aka onye nwe ya. Gịnị mere e ji ihe nye ndị nọ na nhụsianya na ndụ nye ndị nwere obi dị mma? Ndị chọrọ ọnwụ, ọ bụrụkwa na ọ bịaghị, chọọ ya karịa akụ. Ndị chọrọ ọṅụ ma ṅụrịanụ ọṅụ mgbe ha nwere ike ịchọta ili. Gịnị mere e ji nye onye ụzọ ya zoro ezo, onye Chineke gbachiri agbachi? N'ihi na ume m na-ebili tupu m rie ihe, mkpọtụ m na-apụkwa dịka mmiri, n'ihi na ihe egwu na-atụ m abịakwasịwo m. Ihe m na-atụ egwu abịakwasịwo m. Enweghị m udo, enweghị m udo, enweghị m izu ike, ma nsogbu bịara. Akwụkwọ nke Job isi nke 4. Sent, ma ọ bụ ebe Elifaz onye Teman zara sị, ọ bụrụ na anyị na gị akparịta ụka, ị ga-enwe mwute? Ma onye ga-egbochi gị ikwu okwu? Lee, ị kụziri ọtụtụ mmadụ ihe ma mee ka aka ndị dara mba sie ike. Okwu gị akwadowo ndị na-ada ada. I mekwara ka ikpere ndị na-adịghị ike sie ike. Ma ugbu a, ọ bịakwasịrị gị, ị na-ata ahụhụ, o metụrụ gị aka, ị na-echegbu onwe gị. Nke a ọ bụghị egwu gị, ntụkwasị obi gị, ịdị jụụ gị, na ezi omume nke ụzọ gị? Cheta, kpee ekpere, cheta biko onye nwụrụ anwụ, ebe ọ bụ onye aka ya dị ọcha ebibiri ndezi omume. Dịka m hụworo ndị na-akọ ihe ọjọọ mana aghaghị ihe ọjọọ, na-ahọrọ ihe ahụ, ha na-ala n'iyi site n'iku ume Chineke. A na-erikwa ihe site n'iku ume imi ya. Mkpọtụ ọdụm, olu ọdụm na eze ụmụ ọdụm ka a gbajiri. Ndị lions na-ala n'iyi n'ihi enweghị ekpere. Ụmụ nke lions gbasasịrị. Ma ewetara m otu ihe na nzuzo, ntị m anatawokwa ụfọdụ. N'echiche nke ohu abalị, mgbe ụra dara n'ahụ mmadụ, egwu bịara m nke mere ka ọkpụkpụ m niile maa jijiji. Ifufe gafere n'ihu m wee mee ka ntutu isi m nke anụ ahụ m guzoro n'akụkụ. Onye ahụ guzoro otu ebe amaghịkwa m ihu ya. Onyinyo dị n'ihu ya. Anụrụ m olu na-asị, mmadụ ọ dị ike karịa m? Mmadụ ọ pụrụ ịbụ onye ozi omume karịa Chineke? Ma ọ bụ mmadụ ọ pụrụ ịdị ọcha karịa onye kere ya? Lee, ọ hụghị ezi omume n'ime ndị ohu ya. O tinyekwara ndị mmụọ ozi ya ihe nzuzu. Olee otu mgbe ahụ
ihe karịrị nke ahụ n'ime ndị bi n'ụlọ ụrọ. Ndị ntọala ha dị n'aja. Onye ka ala ga-ebibi? A na-ebibi ha site n'ụtụtụ ruo n'anyanwụ dara. Ha na-ala n'iyi ruo mgbe ebighị ebi. N'agbanyeghị agwa ọma ha, ọ na-apụ ha anya, ha agaghị ala n'iyi n'enweghị amamihe. Akwụkwọ nke Job isi nke 5. Kpọọ oku ugbu a, ọ bụrụ na onye ọbụla ga-aza gị. Onye n'ime ndị nsọ ka ị chọrọ ịtụgharị. Iwe obi abụọ na-egbu onye nzuzu. Obi abụọ na-egbukwa onye nzuzu. Ahụrụ m onye nzuzu ahụ nke ọma, m wee bụrụ onye ka a kpụrụ n'ụlọ ya n'ọnụ. Na mberede, m na-asị, ụmụ ya ga-anọ n'ebe dị anya site na nzọpụta. A ga-ebibi ha n'ọnụ ụzọ, ma ọ dịghịkwa onye ga-enwe ike ịnapụta ha. Agụụ ga-eri anụ ya. Ee, ha ga-akpọrọ ya n'etiti ndị mmadụ. Akpịrị ga-anwụkwa ha ihe ọṅụṅụ ha. N'ihi na anaghị amụ nhụjuanya site n'aja, anaghịkwa amụ nhụjuanya site n'ụwa. Ma mmadụ na-eduhie dị ka okwu na-apụ apụ. Ma chọrọ m ịjụ Chineke ese ma tụgharịa okwu m nye Chineke. Onye na-eme ihe ukwu na ihe a na-enyocha, ma na-eme ihe ọjọọ na-enweghị aha. Ọ na-eme ka mmiri zoo n'ụwa, ma na-eme ka mmiri na-asọ n'okporo ụzọ, ma na-eme ka ndị dara mba n'obi bilie, ka e wee bulie ndị na-eru uju elu na nzọpụta. Ọ na-agbasa aghụghọ nke onye ọrụ aka, ka aka ha wee ghara ime ihe na-eme. Ọ na-ejide ndị maara ihe na aghụghọ ha. Ọ na-emekwa ka ndụmọdụ nke ndị ajọ omume bụrụ ihe nzuzo. Ha na-ezute ọchịchịrị n'ehihie. Ha achọghịkwa onye ọbụla dịka ọ na-eme n'abalị. Ma ọ na-echebe onye ogbenye pụọ na mma agha. N'ọnụ ha na n'aka onye na-eme ihe ike ka onye ogbenye wee nwee olileanya ya. Ma ajọ omume na-emechi ọnụ ya. Ngọzi na-adịrị nwoke ahụ Chineke na-abara mba. Ajụla ntaramahụhụ nke onye pụrụ ime ihe niile, n'ihi na ọ na-emepụta ọnya ma kechie ya. Ọ na-eti ya ihe, aka ya na-agwọkwa. Ọ ga-enye gị mkpagbu isi. Nke 7 agaghị emetụ gị aka. N'ọnwụ, ọ ga-anapụta gị n'ọnwụ, n'agha site n'ike mma agha. A ga-echebe gị pụọ na ihe otiti nke ire. Ị gaghị atụkwa egwu mbibi mgbe ọ bịara. Ị ga-achị mbibi na ụwa ọchị. Ị gaghị atụkwa anụ ọhịa nke ụwa egwu, n'ihi na nkume ubi ga-adị n'udo na gị. Anụ ọhịa ga-adịkwa n'udo na gị. Ị ga-amarakwa na udo ga-adị n'ụlọ ikwu gị. Ị ga-eleta ebe obibi gị, ị gaghịkwa emehie. Ị ga-enwekwa obi ike na mkpụrụ obi gị ga-adị ukwuu. Ụmụ gị ga-adịkwa ka ibu nke ụwa. Ị ga-adị n'ili gị n'oge zuru oke, dịka mkpụrụ ọka si abịa n'oge kwesịrị ekwesị n'ime ebe edebe ihe. Lee, otu a ka anyị rịọrọ, otu a ka ọ dị. Nụrụnụ nke a, ma mara ya n'onwe gị. Akwụkwọ nke Job isi nke 6. Job zara wee sị,
ọ bụrụ na ọ tụọ ihe mwute m nke ọma ma tinye ihe mwute m n'ihe nguzozi, ugbu a ọ ga-adị arọ karịa àjà nke oké osimiri. Ya mere okwu m na-agbọ agbọ, n'ihi na akụ nke onye pụrụ ime ihe niile dị n'ime m. Onye nsị ya na-agbaji mmụọ m, egwu Chineke ga-awakpokwa m. Ịnyịnya ọhịa ọ ga-ekpe ekpere mgbe o nwere ala? Ka ehi ọ ga-agbọ agbọ mgbe o nwere nri? A ga-eri ihe nrụsie na-enweghị nnu, ka ọwa ụtọ dị nnọcha nke ọgbọ. Ihe ndị mkpụrụ obi m jụrụ imetụ aka dịka nke Daịfụ bụ nri m. Ọ bụrụ na m nwere ike inwe ọchịchọ m, ma ọ bụrụ na Chineke ga-enye m ihe m chọrọ, nke ahụ bụ na Chineke ga-ebibi m, na ọ ga-ahapụ ya aka ya wee bepụ m. Mgbe ahụ, m ga-enwe nkasi obi. Ọ bụ ezie na ọ na-ata m ahụhụ n'ihe mgbu, ọ naghị azọpụta m, n'ihi na agọnarịghị m okwu nke onye nsọ. Ike dị aṅaa ka m ga-eguzogide? Ma ọ bụ gịnị bụ njedebe m? Ma ọ bụrụ na m ga-agbatị ndụ m, ike m ọ bụ nkume? Ma ọ bụ anụ ahụ m ọ bụ nkume? Ọ bụghị eziokwu na enweghị m enyemaka n'ime m, na-anapụwokwa m ike? Onye nọ n'ahụhụ kwesịrị ka onye agbata obi ya kasie ya obi, mana mmadụ ahapụwo egwu nke onye pụrụ ime ihe niile. Ụmụnne m aghọgbuwo m dịka iyi, dịka nke ndị ojii. Ebe mmiri na-asọ asọ, ha na-agafe, ma n'oge na-adịghị anya ha ga-akpọ nkụ ma na-aka nka. Mgbe ọ kpọrọ nkụ ka ọ ga na-aga, ha na-apụ ebe ha nọ, ma ọ bụ ha na-apụ n'ụzọ ha na ụzọ ha. Ha na-apụ n'anya ma nwụọ. Ndị na-aga Tema lere ha anya, ndị na-aga Sheba na-echere ha, ma ha nwere mgbagwoju anya. Mgbe ha nwere olileanya, ha bịara ebe a, ma ihere mee ha. Ugbu a, unu ndị nọ ka ha, unu ahụwo ihe otiti dị egwu m, unu atụwokwa ụjọ. Ọ bụ n'ihi na m sịrị, kpọtara m ihe, ka ọ bụ n'ihi na ị nyere m ụgwọ ọrụ site na ihe onwunwe gị. Ị napụrụ m n'aka ndị iro, ma ọ gbapụtaghị m n'aka ndị aka ike. Kụziere m ihe, m ga-ejidekwa ire m, meekwa ka m mara ebe m mere ihe ọjọọ. Olee otú okwu ezi omume si sie ike? Gịnịkwa ka onye ọbụla n'ime unu ga-ata ụta? Unu chere iweghachi okwu unu na okwu ndị nọ n'ahụhụ dị ka ifufe? Ị na-eweda iwe gị n'ahụ nwa mgbei, ma gwuo olulu maka enyi gị? Ya mere, leenụ anya, n'ihi na agaghị m agha ụgha n'ihu unu. Biko, tụgharịanụ ka ajọ omume ghara ịdị. Laghachinụ, ka m na-ekwu, unu ga-ahụkwa ezi omume m n'ụzọ ahụ. E nwere ajọ omume n'ire m. Ọ bụ na ọnụ m abụghị ngosipụta nke mwute. Akwụkwọ nke Job, isi nke 7. Ọ bụ na enweghị oge akara aka maka mmadụ n'ụwa?
Ọ bụ na ụbọchị ya adịghị ka ụbọchị iwe, dịka ohu si achọ ndụ, dịka onye na-akwa iko si achọ njedebe nke ọrụ ya? Otu ahụ ka m ketara ego nke ihe efu. Ekenyekwara m n'abalị mwute dịka nke ekenyere m. Ọ bụrụ na m dinara n'ala, m na-asị, olee mgbe m ga-ebili? Na-atụkwa chi ọbụbọ. M na-ejupụta n'ọgbaghara ruo mgbe chi ga-abọ. Anụ ahụ m yiri ikpuru na unyi nke aja. Akpụkpọ ahụ m adọwara adọwa ma ghọọ ihe jọgburu onwe ya. Ụbọchị m dị ngwa karịa ịnyịnya ha na-agafekwa n'enweghị olileanya. Cheta na ndụ m bụ naanị ifufe. Anya m agaghị alaghachi ịhụ ihe ụtọ. Anya nke hụrụ m agaghị ahụ m ọzọ. Anya gị dị n'ahụ m agaghịkwa anọ m ọzọ. Dịka igwe ojii si apụ ma pụọ, otu ahụ ka onye na-agba n'ili agaghị apụta ọzọ. Ọ gaghị alaghachi n'ụlọ ya ọzọ. Ebe ya agaghị amakwa ya ọzọ. Ya mere, agaghị m ahapụ ọnụ m, kama m ga-ekwu okwu n'ọgbaghara nke mmụọ m. M ga-echekwa echiche n'obi uli m. Ọ bụ oke osimiri ka ọ bụ azụ whale nke mere na ị ga-eji chebe m n'agha mgbe m na-asị, ihe ndina m ga-eme ka m dị jụụ, ihe ndina m ga-adịkwa mma. Kasie m obi n'uche m. Mgbe ahụ ị ga-enye m nsogbu ma mee ka m nwee ihe njuanya site n'ohu. Ya mere, mkpụrụ obi m ga-achọ ịnọ n'ọgbaghara ma nwụọ karịa ịnọ n'okpuru m. Akpọrọ m ya asị. Agaghị m adị ndụ ruo mgbe ebighị ebi. Ya mere, chebe m, n'ihi na ụbọchị m bụ naanị ihe efu. Gịnị ka mmadụ bụ, nke mere na ị na-eme ka ọ dị ukwuu ma tinye obi gị n'ebe ọ nọ? Ị na-eleta ya ụtụtụ ma na-anwale ya oge ọbụla? Ogologo oge ole ka ọ ga-adị tupu ị pụọ na m? Ị gaghị ahapụ naanị m ruo mgbe enwere ike ịlọ efere m. Emehiela. Gịnị ka m ga-eme gị? Gị onye na-echebe m, gịnị mere iji debe m dịka ihe ịrịba ama megide gị, ka m wee bụrụ ibu arọ nye onwe m? Gịnị mere na ị naghị agbaghara mmehie m ma wepụ mmehie m? N'ihi na ugbu a m ga-arahụ ụra n'aja. Ọ bụrụkwa na ị chọọ m n'ụtụtụ, ị gaghị ahụ m. Akwụkwọ nke Job, isi nke 8. Bildad Shuhita wee zaa sị, ruo ole mgbe ka unu ga-ekwu okwu? Ọnụ unu ga-adịkwa ka ihe ndị a dị ike. Okwu ọnụ unu, Chineke nke na-ekpe ikpe ifufe, ma ọ bụ onye pụrụ ime ihe niile iji mee ihe ziri ezi? Ọ bụrụ na ụmụ unu emehiewo megide ya, o zigakwara ha n'ọnọdụ mmehie ha. Ọ bụrụ na unu ga-aga n'ihu na-ekpeku Chineke ekpere, ọ bụrụ na unu ga-adị ọcha, ọ ga-eteta n'ebe unu nọ, meekwa ka ebe obibi nke ezi omume unu baa ọgaranya. Ọ bụ ezie na mmalite unu dị obere, ihe niile, ọgwụgwụ unu ga-aba ụba nke ukwuu. Gwa onwe unu nke ọma, biko gbasara oge gara aga, ma kwadebe ịchọ ndị nna ha. N'ihi na anyị bụ naanị nke ụnyaahụ, anyị amaghịkwa ihe, n'ihi na ụbọchị anyị n'ụwa
bụ onyinyo. Ha ekwesịghị izi gị ma gwa gị okwu obi ha. Ahịhịa ọ ga-eto eto ma ọ bụghị mee, ma ọ bụ ahịhịa ọ ga-eto eto ma ọ bụghị mmiri? Ọ bụrụgodu na ọ bụ akwụkwọ ndụ ma ọ bụghị ya, ma agbụghị ya, ọ ga-akpọnwụ tupu osisi ọbụla ọzọ. Otu a ka ụzọ ndị na-echefu Chineke dị. Olileanya nke ndị ihu abụọ ga-ala n'iyi. A ga-ebipụkwa ntụkwasị obi ya. Ntụkwasị obi ya ga-adịkwa ka ụlọ onye na-aghọ aghụghọ. Ọ ga-adabere n'ụlọ ya, mana ọ gaghị eguzo. Ọ ga-arapara na ya, mana ọ gaghị eguzo. Osisi ahụ dị ndụ n'ihu anyanwụ, alaka ya na-agbasakwa n'ubi ahụ. A na-agba mgbọrọgwụ ya gburugburu isi ya ahụ, ma na-apịachi ya gburugburu n'ụlọ nkume. Ọ bụrụ na onye ọbụla ajụọ ya n'ọnọdụ ya wee gọnarị onwe ya sị, "Ahụbeghị m gị," lee, ọ ga-adị ndụ ọzọ. Ka o too n'ụdị ụzọ, lee, Chineke agaghị achụpụ onye ezi omume, ọ gaghịkwa ejide ndị ajọ omume n'aka ruo mgbe ọ ga-ejupụta ọnụ gị n'ọchị. Egbugbere ọnụ gị ga na-aṅụ. Ndị kpọrọ gị asị ga-eyi ihere. Ebe obibi nke ndị ajọ omume agaghị anọgidekwa. Akwụkwọ nke Job, isi nke 9. Mgbe ahụ, Job zara sị, "Amaara m nke ọma na ọ dị otu a, n'ihi na olee otu mmadụ ga-esi bụrụ onye ezi omume ma ejiri ya tụnyere Chineke? Ọ bụrụ na ọ ga-arụrịta ụka na ya, ọ gaghị aza ya otu ihe n'ime 1,000. Ọ bụ onye maara ihe n'obi ma dị ike, onye nwere iwe megide ya ma nwee ọganihu. Ọ na-ewepụ ugwu, ha anaghị atụ egwu mgbe ọ na-akwatu ha n'iwe ya. Ọ na-ewepụ ụwa n'ọnọdụ ya, ogidi ya na-ama jijiji. Ọ na-enye anyanwụ iwu, mana ọ naghị ebili. Ọ na-emechi kpakpando dịka ihe mkpuchi. Ọ bụ naanị ya na-agbasa eluigwe ma na-eje ije n'elu oké osimiri. Ọ na-emepụta kpakpando Arcturus na Orion na Pleiades n'ugwu ndịda. Ọ na-eme ihe ukwu na ihe na-apụghị ichetu n'echiche. Ee, ihe dị ebube na-enweghị aha. Lee, mgbe ọ na-agafe n'akụkụ m, ahụghị m ya. Mgbe ọ na-agafe, anaghị m ahụ ya. Lee, mgbe ọ na-ekpe ekpere, onye ga-eme ka ọ laghachi azụ? Onye ga-asị ya, "Gịnị ka ị na-eme?" Chineke anaghị ewepụ iwe ya. Onye kachasị ike na-enyere aka megide ya, ma ọ bụghị ya. M ga-aza ya, ma ọ bụ kedu ka m ga-esi chọta okwu m n'aka ya? N'ihi na ọ bụrụgodu na m bụ onye ezi omume, enweghị m ike ime ya. Bụ azịza. Mana m ga-arịọ arịrịọ ka ọ zaa m. Agaghị m achọpụta na ọ bụ onye ikpe m? Ọ bụrụ na m tie mkpu, ya onwe ya anụ olu m, n'ihi na ọ na-ebibi m site n'oké ifufe, ma na-emerụ m ahụ na-enweghị ike ịkpatara ya. Ọ naghị ekwe ka m kuo ume, kama ọ na-emeju m obi ilu. Ọ bụrụ na anyị ekwuo okwu banyere ike, lee, ọ dị ike. Ọ bụrụ na anyị ekwuo okwu ikpe, onye ga-akpọbata m iji chebe m? Ọ bụrụ na m ga-eme ka onwe m bụrụ onye ezi omume, ọnụ m ga-ama m ikpe. Ọ bụrụ na m ga-ezu oke, ọ ga-ekpe m ikpe dịka onye ajọ omume. Ọ bụrụgodị na amaghị m ugbu a na nke m zuru oke, mkpụrụ obi m, ya mere
ana m akpọ ndụ m asị. Nke a bụ isiokwu. Ya mere m sịrị, ọ na-ebibi ndị ajọ omume na ndị na-adịghị asọpụrụ Chineke. Ọ bụrụ na ihe otiti na-egbu mmadụ na mberede, Chineke ọ ga-achị ọchị maka ntaramahụhụ nke onye aka ya dị ọcha? Ụwa dị n'aka ndị ajọ omume. Ọ maara ihu ndị ikpe ha, ma ọ bụrụ na ọ bụghị, ebee ka ọ nọ, ma ọ bụ onye ka ọ bụ? Ụbọchị m agbawo ọsọ karịa osisi. Ha agbaala ọsọ, ha ahụghịkwa ihe ọma ọbụla. Ha gafeela dịka ụgbọ mmiri kachasị ọsọ, dịkwa ka udele nke na-efega ekpere. Ọ bụrụ na m sị, m ga-echefu nkwa m, kwụsị iwe m, ma kasie onwe m obi, mgbe ahụ m ga-anapụta onwe m n'ihe mgbu m niile. Ebe m maara na ị gaghị ekpe m ikpe na onye aka ya dị ọcha. Ọ bụrụ na m bụ onye ajọ omume, gịnị mere m iji na-arụsi m ọrụ ike n'ụzọ a? Ọ bụrụ na m so onwe m na mmiri snow ma sachaa aka m nke ọma dịka m nwere ike, ị ga-etinye m n'olulu ahụ. Uwe m ga-emekwa ka m ghara ịdị ọcha, n'ihi na ọ bụghị nwoke dị ka m onye nwere ike ịza ya. Ọ bụrụ na anyị ezukọ ikpe, ọ dịghịkwa eze ukwu ọbụla nwere ike itinye aka ya n'ahụ anyị abụọ. Ya nara m mkpara ya, ka egwu ya ghara iju m anya. Mgbe ahụ m ga-ekwu okwu, agaghị m atụ ya egwu, mana n'ihi na abụghị m, ma m ga-eguzosi ike. Akwụkwọ nke Job, isi nke 10. M ga-ebipụ mkpụrụ obi m ka ọ na-eme mkpesa maka onwe m, ma kwuo okwu n'obi ilu nke mkpụrụ obi m. M ga-asị ka m ghọta ihe mere iji na-ese okwu megide m. Chineke, amaala m ikpe. Hapụ m ka m ghara ọdịna mma imegbu m. Ị chere na ọ dị mma ịhapụ ọrụ aka gị, ndụmọdụ nke ndị ajọ omume, na imere obodo amara inwere anya anụ ahụ ka ị na-ahụ? Ụbọchị gị ọ dị ka afọ mountain na m? Ị na-ahụ dịka mmadụ si ahụ n'ime ụbọchị mmehie m, ma ọ bụ oge afọ gị? Ị na-ajụ ma na-achọ mmehie m? Ị maara na m si n'aka gị pụọ? Aka gị o mere m ka m kpọọ gburugburu? Ị ga-ebibikwa m? Cheta, ọ bụghịkwa gị na ị mere ka m dị ka m na-arịọ? Ị ga-emekwa ka m dị ka àjà ọzọ. Ị kụghị m n'aka dịka mmiri ara ehi, ma mee ka m bụrụ ihe dịka chiz. Ị yikwasịwo m akpụkpọ anụ na anụ ahụ, jikọtakwa m n'ọkpụkpụ na akwara. Ị nyewo m ndụ na amara nleta gị. Echekwawokwa m mmụọ m. Ọ bụ ezie na ị zobewo m ihe ndị a n'obi gị. Amaara m na ọ dị otu a n'ebe ị nọ. Ọ bụrụ na emehiewo m, ị ga-ele m anya dịka ụlọ mkpọrọ maka ajọ omume m. Ọ bụrụ na emehiewo m, ahụhụ ga-adịrị m. Ọ bụrụ na emehiewo m, agaghị m ebuli isi m elu, ebe m jupụtara n'ọgba aghara, n'ihi na ahụrụ m nhụjuanya m maka mbawanye ụba. Chụpụ m dịka ọdụm, laghachi gosi onwe gị dịka di m. Ị na-eme ka
ihe otiti gị dị ọhụrụ megide m. Ị na-emekwa ka iwe gị dịkwuo ukwuu megide m. Ụsụ ndị agha nke ahụhụ na-emegidekwa m. Gịnị mere i ji si n'afọ wepụta m? Ọ bụrụ na anwụọla, a sị na ọ dịghị anya ahụ m. Ma a sị na m bụ onye na-amaghị, mana esi n'afọ m kpọpụta m gaa n'ili. Ọ bụ na ụbọchị mmadụ ole ma ole ka ọ kwụsị ma pụọ n'ebe m nọ, ka m wee nweta nkasi obi. Tupu m apụọ, a ghara ịlaghachi ọzọ. Ọ bụ na ruo n'ala ọchịchịrị na onyinyo ọnwụ, n'ala ka m na-ekwu, ọchịchịrị dịka ọchịchịrị n'onwe ya, na onyinyo ọnwụ, ebe enweghị usoro, mana ihe dị ebe ahụ dịka ọchịchịrị. Akwụkwọ nke Job, isi nke 11. Zofa onye Nami zara okwu. Ma ọ bụ onye kwesịrị ịkwado onye na-ekwu okwu dị ukwuu? Mmadụ kwesịrị ịgbachi nkịtị n'ihu ụgha unu. Mgbe ị na-akwa ndị ọzọ emo, ọ dịghị onye na-eme gị ihere. Ị sịrị, ozizi m dị ọcha, mụ onwe m dịkwa ọcha n'anya gị. Ma ọ bụrụ na Chineke ekwu okwu ma meghee egbugbere ọnụ ya megide ya, ọ ga-agwa gị okwu ka o wee kpughee gị ìhè nzuzo na nke amamihe, otu isi chụpụ ọgbụgbọ abụọ ahụ, dịka ezi omume si dị. Mara na Chineke echefuola gị maka ajọ omume gị. Ị nwere ike ịchọpụta Chineke site n'ịchọ ihe. Ị nwere ike ịchọpụta onye pụrụ ime ihe niile n'izu oke ya. Eluigwe dị elu, gịnị ka ị ga-eme? Ọ dị omimi ma ị maara ya. Ya karịrị hel, kedu ka a ga-esi tụọ ya ogologo karịa ụwa ma jupụta karịa oke osimiri? Ọ bụrụ na o bepụ ma mechie ma ọ bụ chịkọta, onye nwere ike ime ka ọ laghachi azụ? N'ihi na ọ maara na ndị nzuzu ma na ha na-ahụ ajọ omume na ndị na-aghọtaghị ihe ọ bụla. Ma nwoke ahụ maara ihe, ọ bụ ezie na nwa amụrụ ọhụrụ dị ka osisi ọhịa. Ọ bụrụ na ị kwadebe obi gị ma gbatịa aka gị n'ebe ọ nọ, ọ bụrụ na ajọ omume gị dị n'aka gị, wepụ ya. Ekwekwala ka ajọ omume gị biri n'ụlọ ikwu gị. N'ezie, ị ga-ebuli ihu gị elu na-enweghị ntụpọ. Ị ga-eguzosi ike ma ghara ịtụ egwu. Ị ga-echefu nhụjuanya gị ma cheta ha dịka mmiri gara aga. Ọ bụ n'afọ gị ka a ga-apụta ihe karịa ụbọchị efu. Ị ga-enwu ma dịka ụtụtụ. Ị ga-enwe obi ike n'ihi na e nwere olileanya. Ị ga-egwu olulu ma dina n'udo. Mgbe ị zuru ike, ọ dịghị onye ga-eme ka ị tụfuo olileanya n'ezie. Ọtụtụ mmadụ ga-achọ gị, ma anya ndị ajọ omume ga-apụ n'anya. Ebe mgbaba ha ga-ala n'iyi, olileanya ha ga-apụkwa n'anya. Akwụkwọ nke Job, isi nke 12. Mgbe ahụ, Job zara sị, nghọta ha nke unu, abụghịkwa m onye dị ala karịa unu. Ee, onye na-amaghị ihe ndị a. M dị ka onye na-akụ onye agbata obi ya aka, onye na-akpọku Chineke. Ọ na-anụkwa ya. A na-akwa ndị ezi omume na ndị ajọ omume emo. Onye dị njikere ịda dị ka onye na-eleda anya n'echiche nke ndị ọgaranya. Ụlọ ndị ohi na-aga nke ọma. Ndị na-anya isi n'ebe Chineke nọ.
ndị Chineke ji aka ya baa ọgaranya n'ọkwa n'udo. Jụọ anụ ọhịa na anụmanụ nke Chineke ga-akụziri gị ihe ụwa ha ga-agwakwa gị, ma ọ bụ gwa ụwa okwu, ọ ga-adakwasị gị, ma ọ bụ nye azụ nke oke osimiri, ha ga-agwakwa gị. Onye ga-amaghị ihe ndị a niile ma ọ bụghị n'aka Jehova mere ha, n'aka onye ka mkpụrụ obi gị niile dị ndụ na ume nke mmadụ niile dị? Ntị ọ bụghị ya na-aghọta okwu ndị a, ọnụ anaghịkwa atọ unu ahụ ụtọ. N'etiti ndị ochie, amamihe dị n'ogologo ụbọchị dị ka nghọta. N'aka ya ka amamihe na ike dị, ndụmọdụ na nghọta dị. Lee, ọ na-akwatu ụlọ, ọ pụghịkwa iwu ya. Ọ na-emechi mmadụ, ọ pụghịkwa ịtọhapụ ya. Lee, ọ na-egbochi mmiri, ha na-akpọ nkụ, ma mgbe ọ na-ahapụ ha, ha na-ebibi ụwa. N'aka ya ka ike na amamihe dị. Ndị a na-aghọgbu ndị na-aghọgbu bụ ndị nke ya. Ọ na-eme ka ndị ndụmọdụ dị ka ndị na-eme ihe ike. Ọ na-emekwa ka ndị ikpe bụrụ ndị nzuzu. Ọ na-atọpụ olu ndị eze ma na-eke eriri ha. Ọ na-edu ndị isi dị ka ekpere ma na-achụpụ ndị ike. Ọ na-ewepụ okwu ndị ndụmọdụ kwesịrị ntụkwasị obi ma na-ewepụ ikpe n'aka ndị ochie. Ọ na-eleda ndị isi anya ma na-eme ka ike nke ndị dị ike ghara ịdị ire. Ọ na-ekpughe obi ndị dị omimi site n'ọchịchịrị ha ma na-eme ka onyinye ọnwụ pụta ìhè. Ọ na-eme ka ndị mmadụ baa ụba ma na-ebibi ha. Ọ na-eme ka mba dị iche iche baa ụba ma na-akpọbata ha ọzọ. Ọ na-ewepụ ndị obi bụ ndị ndụ nke ndị mmadụ n'ụwa ma na-eme ka ndị na-awagharị n'ọzara, ndị na-awagharị n'ọchịchịrị na-enweghị ihe. Ọ na-emekwa ka ha na-awagharị dị ka onye aṅụrụma. Akwụkwọ nke Job, isi nke 13. Anya m ahụla ihe a niile, ntị m anụwo ma ghọta ya. Marakwa na ihe niile ị maara adịghị m ala karịa gị. Ma m ga-agwa Chineke okwu. Achọrọ m ịrụ ụka na Chineke, n'ihi na site n'aghụghọ ka unu na-agha ụgha. Ihe nzuzu unu niile abaghịkwa uru. Ọ bụrụ na unu ga-egbochi ire unu ka e wee kpọọ amamihe unu n'ebe unu nọ. Ugbu a gee ntị na-arụ maka m, ma gee ntị na-arụ maka nke egbugbere ọnụ m. Unu ga-ekwu okwu ọjọọ iji chebe Chineke. Unu ga-ekwukwa okwu aghụghọ maka ihe kpatara ya. Unu ga-anabata onye ya ma ọ bụ lụọ ọgụ maka Chineke? Chineke ọ dị mma ka ọ hụ gị? Unu ga-emere ya otu ụlọ mkposi ahụ emere maka mmadụ? Ọ ga-abara gị mba ọ bụrụ na ị nabata ndị mmadụ na nzuzo? Ịdị mma ya agaghị eme ka ị tụọ egwu. Egwu ya ọ ga-adakwasị gị? Ncheta gị nwere ike ịdị ka ntụ, ahụ gị dịkwa ka ụrọ. Jide ire gị n'ihu m ka m wee kwuo okwu, ka ekwukwa ihe ị chọrọ.
Gịnị mere m ji were anụ ahụ m na eze m ma tinye mkpụrụ obi m n'aka m? Ọ bụrụgodu na o gbuo m, ọ ga-atụkwasị ya obi ma dọọ ụzọ m aka na ntị ihu ya? Ọ ga-abụkwa nzọpụta m, n'ihi na onye ihu abụọ agaghị abịa n'ihu ya. Nụrụnụ okwu nke ọma, lezienụ anya n'okwu m. Lee, ọ bụrụ na m akwado onwe m maka ikpe, amaara m na ọ ga-ekpe m ikpe ziri ezi. Onye bụ onye ga-agbachitere m? N'ihi na ọ bụrụ na m ejide ire m ugbu a, m ga-anwụ. Mana emeela m ihe abụọ. Agaghị m ezobe onwe m. Wepụ aka gị n'ebe m nọ. Ekwekwala ka egwu gị mee ka m tụọ egwu. Mgbe ahụ kpọọ m, m ga-aza gị, ma ọ bụ ka m kwuo okwu. Zaa m, olee otu mmehie m dị? Gosi m nnupụ isi ma na mmehie m. Gịnị mere i ji zoo ihu gị ma were m dị ka onye iro gị? Ị chọrọ ịgbawa ọbara n'ihu na azụ? Ị chọrọ ịchụ ahịhịa ọka? N'ihi na ị na-ede ihe ilu megide m, ma mee ka m daa n'ime ajọ omume m nke oge ntorobịa m. Ị na-etinyekwa ụkwụ m n'osisi, na-elekwa m anya nke ọma n'ụzọ m niile, ma na-eme ka ha dị ka ihe rere ure n'okwu m. Onye dị otu ahụ na-aka nka dị ka ihe rere ure, na-adị ka uwe nke ebuworo ebu. Akwụkwọ nke Job, isi nke 14. Nwoke a mụrụ site na nwanyị na-adịte aka ma jupụta na nsogbu. Ọ na-eto dị ka iyi, ma a na-ebipụ ya. Ọ na-apụkwa dị ka onyinyo, ma ọ naghị anọgide. Ma ị na-emeghe anya gị nye ya ma kpọbata m n'ikpe gị. Onye nwere ike iwepụta ihe dị ọcha site n'ihe ruru unyi? Ọ dịghị otu. Ọ bụ na ụbọchị ya abụghị nke akara aka. Ọnụ ọgụgụ ego ya dị n'aka gị. Ị guzobewo oke ala ya, nke ọ na-apụghị ịgafe. Zere ya ka o wee nọgide ruo ụbọchị a chọrọ, dị ka ugo. N'ihi na e nwere olileanya maka osisi. Ọ bụrụ na e bepụ ya, na ọ ga-epulite ọzọ. Alaka ya agaghị akwụsị. Ọ bụrụgodu na mgbọrọgwụ ya ka nka n'ụwa, ogwe ya anwụọkwala n'ala. Ma site na mmiri na-ezipụ, ọ ga-epulite ma mịa mkpụrụ dị ka osisi. Ma nwoke ahụ na-arịa ọrịa ma nwụọ, ebekwa ka ọ nọ. Dịka mmiri si n'oké osimiri gafee, na dịka ide mmiri si akpọnwụ ma kpọnkụ, otu ahụ ka mmadụ na-ehi ụra ma ọ naghị ebili, n'ihi na ọ gaghị eteta ọzọ, ma ọ gaghị ebili n'ụra ya ruo mgbe eluigwe agaghị adị ọzọ. Ọ bụrụ na ị ga-ezobe m n'ili ma zoo m, ruo mgbe iwe gị ga-agafe, ma nye m oge ma cheta m. Ọ bụrụ na mmadụ anwụọ, ọ ga-adị ndụ ọzọ? Ụbọchị niile nke oge m akara aka, m ga-echere ruo mgbe mgbanwe m ga-abịa. Ị ga-akpọ m, m ga-azakwa gị. Ị hụrụ ọrụ aka gị n'anya, ma ugbu a ị kpọrọ m nzọụkwụ m n'ala. Ewepụkwala m mmehie m. A na-emechi ajọ omume m dị ka a ga-asị na ọ dị mkpa. Ị na-agbakwunyekwa ihe ọjọọ m, dịkwa ka ugwu nke dara ada, dịkwa ka ụlọ elu a na-ewepụ n'ọnọdụ ya, dịka mmiri si etipịa nkume mgbe ị na-ewepụta ihe
ihe ndị na-eto eto na aja nke ala. Otu ahụ ka a na-ebibi olileanya mmadụ. Ị na-egbochi ya mgbe niile ka o wee gafee. Ọ na-agbanwe ihu ya mgbe ị chụpụrụ ya. Ọ maghị ma ụmụ ya ga-abụ ndị na-asọpụrụ. Ọ ghọtaghị ma ha ga-abụ ndị dị ala. Mana ọ bụrụhaala na anụ ahụ ya dị n'anụ ahụ ya, ọ na-eru uju, ma ogologo oge mkpụrụ obi ya dị n'ime ya, ọ na-eru uju. Akwụkwọ nke Job, isi nke 15. Elifaz onye Teman wee zaa sị, onye maara ihe o kwesịrị ikwu okwu? Ifufe wee jupụta afọ ya n'ifufe ọwụwa anyanwụ. Ọ ga-arịrịta ụka na okwu ọjọọ ma ọ bụ okwu na-abaghị uru? N'ezie, ịhapụwo egwu ma gharakwa ikpe ekpere n'ihu Chineke ọzọ, n'ihi na ọnụ gị na-ekwupụta ajọ omume gị, ebe ị họrọ ire nke onye aghụghọ. Ọnụ gị na-ama gị ikpe. Ọ bụghị m, egbugbere ọnụ gị ga-agbakwa akaebe megide gị. Ọ bụ gị bụ nwoke mbụ a mụrụ? Ọ bụ gị bụ onye e kere tupu ugwu? Ị geela ntị na ndụmọdụ nzukọ nke Chineke ma ị ghọtara amamihe ị maghị? Gịnịkwa ka ị maara na anyị amaghị? Ị ghọtara ihe na-adịghị n'ime anyị? Gị na ndị ikom na ndị agadi ndị agadi, ndị toro nna gị nke ukwuu, nkasi obi Chineke ọ dị obere nye gị? Ihe a ọ dị gị ka ihe iju anya? Gịnị mere obi gị ji ebupụ gị? Gịnịkwa ka anya gị ji na-eche? Gịnị mere ị ji aza Chineke dịka ọ masịrị gị ka okwu ndị dị otu a si n'ọnụ gị na-apụta? Gịnị ka mmadụ bụ ka o wee dị ọcha? Onye ka a mụrụ site na nwanyị ka o wee bụrụ onye ezi omume? Lee, ọ hụghị ezi omume n'ime ndị nsọ ya. Ee, eluigwe adịghị ọcha n'anya ya. Olee otu mmadụ ga-esi bụrụ ihe arụ na ihe na-adịghị ọcha, onye na-aṅụ ajọ omume dịka mmiri? Agaghị m agwa gị, gee m ntị, m ga-akọwa ihe m hụrụ, nke ndị amamihe ahụ kọrọ dịka ha nụrụ n'ọnụ ndị nna ha. Ha ezobeghịkwa ya. Onye naanị ya ka e nyere ala, onye ọbụla ọzọ agafebeghị n'ime ha. Onye ajọ omume dị ka onye na-adọta ụmụ mgbe niile. Ha afọ ezobekwara onye ọchịchị aka ike. Ụda egwu dị n'ime ntị ya. Onye mbibi na-abịakwasịkwa ya n'ọganihu ya. Ọ maghị na ọ na-alọta site n'ọchịchịrị, n'ihi na ọ hụrụla mma agha n'ihu ya. Ọ na-aga ịchọ nri n'akụkụ abụọ ya, n'ihi na ọ maara na ụbọchị nke ọchị dị nso. Nhụjuanya na nsogbu ga-eme ka ọ tụọ egwu. Ha ga-emeri ya dịka eze dị njikere maka agha, n'ihi na o setiwo aka ya megide Chineke ma mee ka ọ dị ike megide Onye pụrụ ime ihe niile. N'ihi ya, Chineke ga-abịakwasị ya, ọ bụ na n'olu ya na akụkụ kacha nta nke ọta ya, n'ihi na ọ kpuchiri ihu ya na abụba ya. O mekwara ka ọ bụrụ onye na-ekwu okwu n'akụkụ ya. Ọ bụ ezie na o bi n'obodo tọgbọrọ n'efu, na n'ụlọ ndị mmadụ na-enweghị onye bi, ma ha aghọọla mkpọmkpọ ebe. Ọ gaghị abụ ọgaranya, ihe onwunwe ya agaghịkwa anọgide, ọ gaghịkwa agbatị izu oke ha n'ụwa. Ọ gaghị apụ n'ọchịchịrị ma ọlị.
ire ọkụ ga-adakwasị alaka ya, ọ ga-apụkwa n'ume nke ọnụ ya. Ọ gaghị ahụ na ọ nwaraghị n'efu, ya mere ihe efu ga-abụ mgbanwe ya. Alaka ya agaghị acha akwụkwọ ndụ, kama a ga-ebipụ ya tupu ụbọchị ya. Chineke ga-ebibi ya dịka osisi vaịn na-akụ mkpụrụ vaịn ya. Ọ ga-atụfukwa ya dịka osisi oliv si ejupụta n'ime ya, n'ihi na ndị ihu abụọ ga-abụ ndị tọgbọrọ n'efu. Ọkụ ga-ebibikwa ụlọ ndị rụrụ arụ, n'ihi na ha chepụta ihe ọjọọ ma na-amụpụta ihe efu. Afọ ha akwadebewokwa aghụghọ. Akwụkwọ nke Job, isi nke 16. Job zara wee sị, anụrụ m ihe ndị a ọtụtụ mgbe. Unu niile bụ ndị nkasi obi na-adịghị mma. Ọ bụghị okwu ifufe ka dị, ma ọ bụ gịnị na-eme ka unu nwee obi ike ịza? Mụ onwe nwekwara ike ikwu okwu dịka unu si ekwu, ma ọ bụrụ na Chineke chọrọ ka mkpụrụ obi unu nọrọ n'ọnọdụ m. M ga-eme ka unu na-ekwu okwu, m ga-efekwa isi m n'ebe unu nọ, mana m ga-eji ọnụ m mee ka unu sie ike, ka nkasi obi egbugbere ọnụ m wee belata ihe mgbu unu. Ọ bụ ezie na m na-ekwu okwu, enweghị ike iwepụ mwute m. Ọ bụ ezie na m kwụsịrị, kedu nnapụta m nwere? Ma ugbu a, ọ na-eme ka ike gwụ m. Chineke, imewo ka obodo m niile tọgbọrọ n'efu. Imewo ka m jupụta na ntụpọ nke bụ ihe akaebe. Akpụkpọ ahụ m amụbawokwa n'ime m, na-agba akaebe otu ihe ahụ n'ihu m. Iwe ya enyewo m nsogbu. Ọ kpọrọ m asị ma taa m eze ya. Onye iro m amụwa anya megide m. Ha emepeela ọnụ ha n'ahụ m ma tie aka m n'obi iji bara m mba. Ha ezukọtala megide m. Chineke nyefere m n'aka onye na-eme ihe ọjọọ ma mee ka m si n'ụzọ pụọ n'aka ndị ajọ omume. Ahụ m dị mma, mana o meghị ka m ghara ịdị ndụ. O jidere m n'olu, tie m ihe, ma debe m dịka ihe ịrịba ama nye onwe ya. Ndị na-agba ụta ya gbara m gburugburu. O bepụrụ akụrụ m, ọ naghị azọpụta m, ma tụba nsị m n'ala. O tiwara m otu onye na ibe ya, ma gbaa m ọsọ dịka onye Jispi. Ekpuchiwo m onwe m akwa mkpe akpụkpọ ahụ m, ma wedata ụkwụ m n'aja. Ihu m akpọnwụwo n'ihi akwa, onyinye ọṅụ dịkwa elu n'anya m. Ọ bụ ezie na ọ dịghị ihe ọjọọ dị n'aka m, ekpere m dịkwa ọcha. Ụwa anọgidela n'ọbara m, ekwekwala ka akwa m bata. N'ihi na lee, ihe akaebe m dị n'eluigwe, ihe ndekọ m dịkwa n'elu ya. Ndị enyi m na-ekwu okwu ọma megide m, mana anya m na-agbago megide Chineke. Ọ dị mma, ọ bụrụ na mmadụ nwere ike imeso Chineke ihe, dịka mmadụ si emeso onye agbata obi ya, n'ihi na oge emechaala, m ga-esikwa n'ụzọ na-agaghị alọghachi. Akwụkwọ nke Job, isi nke 17. Iku ume m emebiela, ụbọchị m agwụla. Ili dịkwa njikere maka m. Naanị ndị na-akwa emo nọ m. Anya m ka na-alọkwa elu. Debe m ugbu a ma chebe m maka gị. Onye ga-emetụ aka m aka? N'ihi na ịzọpụwo obi ha na uche, ị gaghị etinye ha n'ọnọdụ ime ihe megide ya.
n'ihi na anya ụmụ ya ga-ada ada. Onye ọbụla na-agwa ndị enyi ya okwu ire ụtọ. O meela m aha ọtụtụ maka ndị mmadụ. M dịkwa ka onye na-eme ihere n'ihu ya. Ya mere, anya m agbaala ọchịchịrị n'ihi mwute. Ike m niile dịkwa ka onyonyo. Ndị ezi omume ga-enwe ihe nhụjuanya na nke a. Ndị aka ha dị ọcha ga-emekwa ihere megide onye ihu abụọ. Ma ndị ezi omume ga-edebe ụzọ ya. Onye aka ya dị ọcha ga-emekwa ka ike ya dịkwuo elu. Ya mere, unu niile tụgharịa bịa ugbu a. Agaghị m ahụ onye maara ihe n'etiti unu. Ụbọchị m agafeela. Ihe m mere emebiela. Echiche nke obi m agbanweela. Anọ m na mgbanwe abalị na ehihie, ihe na-abịa n'ọchịchịrị. Ma olileanya ili ga-abụ ebe obibi m. M ga-edinakwa n'ọchịchịrị. M ga-asị ire ure, ị bụ nna m. N'ụwa a, ị bụ nne m na nwanne m nwanyị. Oleezi ebe olileanya m dị? Ma ọ bụ onye ga-atụle ihe m tụrụ anya ya? Ha ga-agbada n'ala olulu. N'ezie, ha ga-edina n'ajọ ọnụ. Akwụkwọ nke Job, isi nke 18. Bildad Shuhita wee zaa sị, olee mgbe ị ga-akwụsị okwu gị? Olee mgbe ị ga-akwụsị ya n'okwu gị? Mee ka o doo anya na anyị ga-ekwu okwu. Gịnị mere eji were anyị dị ka anụ ọhịa na ihe na-anaghị eleda anya n'anya gị? Ị dị ka onye na-emerụ mkpụrụ obi ya ahụ n'iwe. A ga-ahapụ ụwa n'ihi gị, ma ọ bụ wepụ anụ ọhịa ahụ n'ọnọdụ ya? A ga-agbanyụ ìhè nke ndị ajọ omume? A ga-agbanyụ ìhè nke ndị ajọ omume. Ọkụ ya agaghịkwa enwu. A ga-agbanyụ ìhè n'ebe obibi. A ga-agbanyụkwa kandụl ya na ya. A ga-egbochi nzukọ ike ya. Ndụmọdụ ya ga-emekwa ka ọ daa, n'ihi na ụkwụ ya ejidela ya n'ọnya ma na-eje ije n'ọnya. Ọdachi gburu m ga-ejide ya n'ebe a na-azụ anụ. Okwu ahụ ga-abịakwasịkwa ya. Ọ ga-eme ka ọ daa n'ala. Ọnya dịka n'akụkụ, mekwa ka ọ daa n'ala ụzọ. Egwu ga-eme ka ọ maa jijiji. Ike ya ga-abụ ọnwụ. Mbibi ga-adịkwa njikere n'akụkụ ya. Ọnwụ ga-ebibi akụkụ ime akpụkpọ ahụ ya. Ihe mgbu nke ọnwụ ga-ebibikwa ike ya. A ga-ewepụ olileanya ya n'ebe obibi ya ma mee ka ọ gakwuru eze ugwu. Egwu ga-adị n'ụlọ ya n'ihi na ọ bụghị nke ya. A ga-awụsa sọlfọ n'ebe obibi ya. Mgbọrọgwụ ya ga-akpọnwụ n'okpuru. A ga-ebipụkwa alaka ya ebe niile. Ncheta ya ga-apụ n'anya n'ụwa. Ọ gaghịkwa enwe aha n'okporo ámá. Ha ga-eme ka ọ pụọ n'ìhè gaa n'ọchịchịrị ma chụpụ ya n'ụwa. Ọ gaghị enwe ụmụ ma ọ bụ ụmụ ụmụ n'etiti ndị ya. Ọ gaghịkwa enwe ụmụ n'ebe obibi ya. Ụmụ ga-eju anya n'ụbọchị ya. Ndị ochie ga-atụkwa egwu. Ndị a bụ ebe obibi nke ndị ajọ omume. Nke a bụkwa ebe ndị na-amaghị Chineke. Akwụkwọ nke Job, isi nke 19. Job zara wee sị, ruo ole mgbe ka ị ga-eche banyere mkpụrụ obi m ma taa m ahụhụ site n'okwu? Ugbu a, ị bara m mba ugboro 10 ma ihere adịghị eme gị. Ị na-enweghị ike ịkwanye ùgwù n'ebe m nọ. Ọ bụ ezie na emehiewo m n'okwukwe, njehie m na-anọgide n'ebe m nọ. Ma ọ bụrụ na ị megide m ma bara m mba maka m, ndị maara ihe na-eme ka anya ha dị nkọ.
aghọọla ndị a na-akọcha, mara ugbu a na Chineke achụpụla m ma gbaa m gburugburu site n'ugbu ya. Lee, ana m eti mkpu maka ime ihe ike, mana enweghị m azịza. Ana m eti mkpu mana ọ dịghị ikpe ziri ezi. O gbochiri ụzọ m ka m ghara ịgafe. O tinyekwara ọchịchịrị n'okporo ụzọ m. Ọ napụrụ m nsọpụrụ m ma napụ m okpueze n'akụkụ m. O wee pụọ. O wee weghachite isi m. O bibiri m n'elu ihe ọbụla ewepụrụ olileanya m dị ka osisi. O tinyekwara iwe ya megide m ma were m dị ka otu n'ime ndị iro ya. Ndị agha ya ezukọwo gbaa ụlọ ikwu m gburugburu. Ọ chụpụwo bịakwute m ma mee ka ụmụnne m nọrọ n'ebe dị anya n'ebe m nọ. Ọ bụ na ndị bịara abịa n'ebe m nọ. Ndị agbata obi m ahapụwo m. Ndị ezinụlọ m echefuola m. Ndị bi n'ụlọ m na ndị okenye were m dị ka onye ọbịa n'ihi na abụ m onye ọbịa. Kpọrọ m ohu m, mana ọ zaghị m. Ọ bụ ezie na ekpekuru m ya ekpere site n'ọnụ m. Iku ume m dị iche nye nwunye m. Ọ bụ ezie na ekpekuru m ya ekpere maka ụmụ nke ahụ m. Ndị ajọ omume ledakwara m anya. Mgbe ha biliri ọtọ, ha kwuru okwu megide m. Ndị enyi m niile kpọrọ m asị. Ndị m tọrọ wee tụgharịa megide m. Ọkpụkpụ m agbawala n'akpụkpọ ahụ m na anụ ahụ m. Agbapụtakwara m site n'akpụkpọ ezi m. Meere m ebere, meere m ebere n'ihi na aka Chineke emetụwo m aka. Gịnị mere unu ji akpagbu m dịka Chineke si mee, ma unu ejughị afọ n'anụ ahụ m? O, a sị na a maara okwu m ugbu a! O, a sị na e dere ha ma dịkarịa ala n'akwụkwọ, ma dee ha na mkpịsị ígwè n'elu ogidi ma ọ bụ nkume ruo mgbe ebighị ebi. N'ihi na enwere m obi ike na onye mgbapụta m dị ndụ ma ga-abụ onye ikpeazụ n'ụwa a. Ọ bụ ezie na mgbe ikpuru akpụkpọ ahụ m biliri ahụ, m ga-ahụ Chineke na anụ ahụ m. Onye m ga-ahụ, anya m ga-ahụkwa, ọ dịghịkwa onye ọzọ maka m. Ọ bụ ezie na akụrụ m ga-ere ọkụ n'ime m. Ma ị sịrị, gịnị mere a na-akpagbu ya? E nwere ajụjụ dị omimi n'ime m. Kpachara anya maka mma agha ahụ, n'ihi na a ga-eji mma agha mee ihe ọjọọ ka ị wee mara na ikpe dị. Akwụkwọ nke Job, isi nke 20. Mgbe ahụ Zofa onye Nami zara sị, amaghị m ma m ga-aza. Ka m zaa, echiche m na-akpali m, ya mere m ji eme ngwa ngwa. Anụrụ m mgbazi nke ịdọ aka na ntị m, ya mere nghọta na-akpali mmụọ m nke ịza. Ị maghị nke a kemgbe Chineke tinyere mmadụ n'ụwa, na ndụ nke onye ajọ omume dị mkpụmkpụ, ndụ nke ndị ihu abụọ bụkwa naanị obere oge. Ọ bụ ezie na ịdị elu ya na-arịgo n'ala dị larịị, isi ya na-erukwa, ọ ga-ala n'iyi ruo mgbe ebighị ebi dị ka ígwé ojii ya. Nsị ndị hụrụ ya ga-asị, olee ebe ọ nọ? Ọ ga-agba ọsọ dị ka onyinyo, ha agaghị achọta ya. Ọ ga-agabikwa dị ka ohu abalị, nke mere na anya nke hụrụ ya agaghị ahụ ya ọzọ, ebe ya agaghịkwa ahụ ya ọzọ. Ụmụ ya ga-eto ogbenye, aka ya ga-eweghachikwa ihe onwunwe ya. Ọkpụkpọ ya jupụtara n'ime mmehie nke oge ntorobịa ya. Ọ ga-edinakwa ya n'aja mgbe ihe ọjọọ dị ụtọ
n'ọnụ ya, o wee zoo ya n'okpuru ire ya. O loro ya, ma ọ hapụghị ya, kama o jidere ya n'ọnụ ya. Mgbe ahụ, anụ ahụ ya n'ime afọ ya gbanwere nsị aspewes n'afọ ya. O riwo ihe ahụ ma gbapụ ya, n'ihi na Chineke ga-ewepụta ya n'afọ ya. Ọ ga-aṅụ nsị aspewes, ire agbọ ga-egbukwa ya. Ọ gaghị ahụ osimiri ọzọ, ma ọ bụ ide mmiri, ma ọ bụ iyi ọlaedo na bọta. Ọ ga-ibuli ọrụ ahụ ọzọ. Ọ gaghịkwa abụ ihe onwunwe ya. Ọ gaghị abụ ụgwọ ọrụ ya. Ọ gaghịkwa enwe ya dịka o si dị. Ọ gaghịkwa enwe obi ụtọ na ya ọzọ, n'ihi na ya na ndị ọ na-akwakọrọ ihe n'ụlọ ndị ọ na-enweghị emeela ọtụtụ ihe, hapụkwa ndị ogbenye wee wuo ụlọ. Ọ gaghị enwe udo ọzọ n'ahụ ya. Ọ gaghịkwa enwe ihe ọ chọrọ ọzọ. Ọ gaghị enwe ihe fọdụrụ n'ihe oriri ya. Ọ dịghịkwa onye ga-anọ n'ihe onwunwe ya. Mgbe afọ juru ya n'ihe bara ụba, ọ ga-enwe ike ịtụ anya ịnọ n'ihe mgbu. Aka ndị ajọ omume niile ga-awakpo ya. Ọ ga-ejupụta afọ ya, ma Chineke na-ezite iwe ọkụ ya n'ahụ ya ma mee ka ọ bịakwasị ya. Ọ bụ na n'anụ ahụ ya, ọ ga-agbapụ n'ihe agha igwe. Ụta igwe ga-etikwa ya ihe. Oroma apụtawo. Ọ na-apụta n'ahụ ma na-egbuke egbuke na nsị ya, nke mere na mmadụ na-atụ egwu ya. Ọchịchịrị niile ga-ezo n'ebe nzuzo ya. Ọkụ nke na-anaghị afụ ga-ebibi ya. Ihe fọdụrụ n'ụlọ ikwu ya ga-ebibikwa. Eluigwe ga-ekwupụta ajọ omume ya. Ụwa ga-ebilikwa megide ya. Mmụba nke ụlọ ya ga-apụ n'anya. A ga-agbasa ya n'ụbọchị iwe ya. Nke a bụ oke onye ajọ omume sitere n'aka Chineke, na ihe nketa ọ ga-enweta site n'aka Chineke maka okwu ya. Akwụkwọ nke Job, isi nke 21. Abụ m onye mbụ zara wee sị, gee ntị nke ọma n'okwu m. Nke a ga-abụkwa ebe nkasi obi gị. Ka mụ na mgbe m kwuchara okwu, kwuo okwu ma kwee m emo. M ga-ekwu okwu ka nsogbu bịa. Chee echiche banyere m. Tinye m n'aka mmadụ. Ọ bụrụ otu a, kedu ka mmụọ m na-agaghị esi daa, tinye aka gị n'ọnụ gị? Mgbe ụjọ tụrụ m, egwu wee jide anụ ahụ m. Gịnị mere ndị ajọ omume ji adị ndụ, too ma baa ọgaranya? Mkpụrụ obi ha na-eto ha, na ndị agadi ha, na ndị dị ndụ, n'ọgbọ ahụ n'ihu ha. Ụlọ ha dị jụụ, na-enweghị egwu. Mkpana Chineke anaghị eti ha ihe. Ehi ha na-amụ nwa, ọ naghịkwa akpalite. Ọ na-amụ nwa, ọ naghịkwa atụba ehi ha. Ọ na-enye ha nwa ehi. Ha na-amụ ụmụ ha. Ha na-eji ọja na ụmụ dịka atụrụ. Ụmụ ha na-akpọkwa ụbọ akwara ma na-enwe obi ụtọ n'ụda nke ọkpọ. Ha na-eji ụbọchị ha eme ihe n'obi ụtọ ma na-aga n'ili. Ha na-agakwa ozugbo gwa Chineke sị, pụọ, n'ihi na anyị achọghị ịma ụzọ gị. Onye bụ onye pụrụ ime ihe niile, ka anyị wee jere ya ozi? Uru dị aṅaa ka anyị ga-enweta ọ bụrụ na anyị ekpekuo ya ekpere? Lee, akụnụba ha adịghị n'aka ya. Ya mere,
ka ndụmọdụ nke ndị ajọ omume dị anya n'ebe m nọ. Ugboro ole ka a ga-afụka ndụ nke ndị ajọ omume, mbibi ha abịakwasị ha? Ọ ga-ebibi ndụ ha n'iwe ya? Ha ga-adị ka ahịhịa ọka n'ihu ifufe, na dị ka kọfị nke oke ifufe na-ebuga. Chineke ga-etinye mwute n'ahụ nna maka ụmụ ya. Mgbe ọ ga-akwụghachi ya ụgwọ, ọ ga-ama. Anya ya ga-ahụ mbibi ya, ọ ga-aṅụkwa iwe nke onye pụrụ ime ihe niile. N'ihi na ihe ụtọ dị aṅaa ka ụlọ ya ga-enwe mgbe ọ nọ n'azụ ya, mgbe ọ ga-ebipụ aha ego ya. Ee, enwere onye na-akụziri Chineke ihe ọmụma, onye na-ekpe ikpe ihe kachasị elu. Otu onye nwụrụ n'ike ya zuru oke, ebe ọ na-enwe ahụ iru ala ma na-enwe ọganihu n'ụzọ niile. Ara ya jupụtara na mmiri ara ehi, ọkpụkpọ ya jupụtakwara na mmiri ara ehi. Onye ọzọ nwụrụ n'obi ilu nke mkpụrụ obi ya, ọ dịghịkwa eri nri obi ụtọ. Ha abụọ ga-arahụ ụra n'aja, ikpuru ga-akwatụkwa ha. Lee, amara m echiche unu na omume unu ji emerụ m ahụ, n'ihi na unu na-asị, olee ebe ụlọ onyeisi dị? Oleekwa ebe ụlọ obibi nke Chineke dị? Mmụọ ndị mmụọ, ị gaghị ajụ ndị na-agafe n'ụzọ. Ị pụghịkwa ịgọnarị ihe ịrịba ama ha. Ma a na-edebe ndị ajọ omume ruo ụbọchị mbibi, a ga-edukwa ya gaa n'ụbọchị iwe. Onye ga-egosi ụzọ ya n'ihu ya? Onye ga-akwụghachikwa ya ụgwọ maka ihe o mere? A ga-eduga ya gaa n'ili ma nọrọ n'ụwa. Ndagwurugwu nke Mireshal dị ụtọ nye ya. Mmadụ niile ga-abịa n'azụ ya dịka ọtụtụ mmadụ buru ya ụzọ. Olee otu ị ga-esi kasie m obi na ndụ, ebe ọ bụ na ọ dịghị ihe fọdụrụ n'azịza gị ma ọ bụghị ụwa? Akwụkwọ nke Job, isi nke 22. Mgbe ahụ Elifaz onye Teman zara sị, mmadụ ọ pụrụ ịba uru nye Chineke dịka onye maara ihe nwere ike ịba uru nye onwe ya? Ọ bara uru nye onye pụrụ ime ihe niile na ịbụ onye ezi omume, ka ọ bara uru nye ya ka ime ka ụzọ gị bụrụ ezi omume? Ọ bụ maka egwu gị ka ọ ga-ebo gị ebubo, ma ọ bụ busoro gị gaa ikpe? Ọ bụ na ihe ọjọọ gị adịghị ukwuu, ihe ọjọọ gị adịghịkwa ọtụtụ? N'ihi na ị napụrụ nwanne gị ihe nkwa, iyipụkwara ya uwe ndị gba ọtọ. I nyeghị ndị ike gwụrụ mmiri ka ha ṅụọ, ị naraghịkwa nri n'ihu agụụ. Ma onye kachasị ike nwere ala ahụ, onye nwere ikike ibi na ya. Ị chụpụrụ ndị inyom di ha nwụrụ tọgbọ chakoo. Aka ndị nna gbajiri agbaji, ya mere ọnya na-agba gị gburugburu. Egwu na-eme ka ị maa jijiji na mberede. O ọchịchịrị, ị gaghị ahụ ya. Ọtụtụ mmiri ga-etikwa gị ihe. Chineke ọ nọghị n'eluigwe? Lekwa ịdị elu nke kpakpando ka ha si dị elu. Ma unu na-asị, olee otu Chineke si mara? Ọ pụrụ ikpe ikpe site n'igwe ojii gbara ọchịchịrị? Igwe ojii na-ezobe ya ka ọ ghara ịhụ ụzọ. Ọ na-ejekwa ije n'elu mbara igwe? Ị hụla ụzọ ụwa? Ebee ka ndị ajọ omume jere ije, ndị e gbuturu tupu oge ha eruo? Ntọala ha dị ka osimiri na-asọ asọ. Ndị gwara Chineke sị, pụọ n'ebe a ma jụọ ihe onye pụrụ ime ihe niile ga-emere ha. O mejọọla ụlọ ha na ihe ọma,
mana ndụmọdụ nke ndị ajọ omume dị anya n'ebe m nọ. Ndị ezi omume ga-ahụ ma tụgharịa uche, ndị aka ha dị ọcha ga-akwa ha emo. Ihe anyị zoro ezo, mana ọkụ emebiwo ndị ọzọ. Ya mere, biko jụọ ya ajụjụ, mekwa udo ka i wee nwee ọganihu. Nata biko iwu nke onye ọnụ ya ma dee okwu ya n'ime obi gị. Ọ bụrụ na ị laghachikwute onye pụrụ ime ihe niile, a ga-akwụghachi gị ụgwọ ọrụ. Ị ga-ewepụkwa ajọ omume site n'ụlọ ikwu gị. Ọlaedo ọfọ ga-aghọ aja, ọlaedo ọfọ ga-adịkwa ka nkume igwe nri. Onye pụrụ ime ihe niile ga-abụ ihe nchebe gị. Ị ga-enwekwa nnukwu ọlaọcha. Mgbe ahụ, ị ga-enwe obi ụtọ n'onye pụrụ ime ihe niile ma bulie ihu gị elu nye Chineke. Ị ga-ekpekwu ya ekpere, ọ ga-anụ olu gị. Ị ga-ekwe nkwa, ị ga-ekpebikwa ihe, ọ ga-emekwa ka o guzosie ike maka gị. Ihe ga-enwukwa n'ụzọ gị. Mgbe a tụfuru ndị ọzọ, ị ga-asị, ebuliwo m elu. Chineke ga-azọpụtakwa ndị dị umeala n'obi. Onye aka ya dị ọcha ga-echebe ụwa. A ga-echekwa ya site n'ịdị ọcha nke aka gị. Akwụkwọ nke Job, isi nke 23. Job zara wee sị, ọ bụ ezie na okwu m dị ilu taa, mgbu m dịkwa ukwuu karịa ihe mgbu m. A sị na m maara otu esi achọta ya, m ga-abanye n'ụlọ ya. M ga-ekpe ikpe n'ihu ya ma jupụta ọnụ m na arụmụka. Ị ga-achọ m ma okwu ndị ọ nọ na-ekwu. Ọ ga-aza m ma ghọta ihe ọ ga-agwa m. Ọ ga-eji ike ya dị ukwuu kpee m ikpe? Mba, ma ọ ga-enye m ike. N'ebe ahụ ka onye ezi omume ga-enwe ike ikwu okwu na ya, ka ha tọhapụ m ruo mgbe ebighị ebi n'aka onye ikpe m. Lee, ọ bụrụ na m agwa unu aga n'ọwụwa anyanwụ, ọ gaghị anọ ebe ahụ, ma m gaa n'ọdịda anyanwụ, enweghị m ike ịhụ ya. Ọ bụrụ na m gaa n'ebe ugwu, ebe ọ na-arụ ọrụ, agaghị m ahụ ya. Ọ ga-ezo n'ebe ndịda, agaghị m enwe ike ịhụ ya. Ma ọ maara ụzọ m, ọ na-anwalekwa m. M ga-apụtakwa dịka ọlaedo. Ụkwụ m esorola nzọụkwụ ya, esorowo m ụzọ ya. Ahapụbeghịkwa m. Agaghị m esi n'iwu egbugbere ọnụ ya pụọ. Ewerewokwa m okwu ọnụ ya karịa nri m nyere n'iwu. Ma o nwere otu uche, onye ga-emekwa ka ọ gbanwee ya? Ee, ọ na-eme ka ihe uche ya chọrọ, n'ihi na ọ na-emezu ihe m kpebiri. Ọtụtụ ihe dị otu ahụ dịkwa n'aka ya. Ya mere, ọnụnọ ya na-enye m nsogbu, ma n'uche ya, ana m atụ egwu ya, n'ihi na Chineke emeela ka obi m dị nro. Onye kasị elu enyewokwa m nsogbu, n'ihi na apụghị m ịnọ n'ọchịchịrị, kama o zochiri ọchịchịrị ahụ n'ihu m. Akwụkwọ nke Job, isi nke 24. Kedu ka esi ghara izobe oge ndị a n'ebe onye pụrụ ime ihe niile nọ? Ebe ọ bụ na ndị maara ya anaghị ahụ ya ụbọchị. Ụfọdụ na-enweta ihe ịrịba ama nke ala ahụ, ndị na-ezu ohi igwe atụrụ ma na-azụ ha. Ha na-anapụ akụ na ụba nke ndị nna ezinụlọ, ma nara ehi ndị inyom di ha nwụrụ dịka ihe nkwa. Ha na-eme ka ndị ogbenye si n'okporo ụzọ pụọ, ka ndị ogbenye nke ala wee zuo ọnụ. Lee ndị ọzọ dịka ịnyịnya ibu ọhịa n'ọzara.
na-aga ọrụ ha ma na-ebili n'isi ụtụtụ ikpe ekpere. Anụ ọhịa na-azụ ya na ụmụ ya. Ha na-aghọrọ nri ya n'ọhịa, ma ha na-aghọrọ mkpụrụ osisi ochie nke ndị ajọ omume. Ha na-eme ebe obibi gba ọtọ na-enweghị uwe, na-enweghị ụlọ ntu n'oge oyi. Ha na-asa onwe ha na ihe ngosi nke ugwu ma na-ejide ụwa nwa ewu n'ihi na enweghị igbe obibi. Ha na-eji nne ezinụlọ nke ezinụlọ na nkwa nke ndị ogbenye eme ihe. Ha na-eme ka mmadụ gbaa ọtọ na-enweghị uwe, na-ewepụkwa agụụ. Ndị na-eme mmanụ n'ime mgbidi ha na aghụghọ nke ebe a na-azọpịa ha na-ata akpịrị ịkpọ nkụ. Ndị mmadụ na-eti mkpu site n'obodo. Mkpụrụ obi ndị nwụrụ anwụ na-eti mkpu mana Chineke anaghị ebo ha ebubo nzuzo. Ndị a bụ ndị kpọrọ ihe asị. Ha amaghị ụzọ ya. Ha anaghịkwa anọgide na-aga n'ihu. Onye ogbu mmadụ na-ebili n'isi ụtụtụ wee gbuo ndị ogbenye na ndị nọ na mkpa. N'abalị ọ dị ka onye ohi. Anya onye na-akwa iko na-echerekwa chi ojiji wee sị, anya ọbụla agaghị ahụ m, zokwa ihu ya. Ha na-egwu ala n'ụlọ n'ọchịchịrị. Ndị na-egosi onwe ha n'ehihie ha amaghị ihe, ma ụtụtụ ha dị ka onyinyo ọnwụ. Ọ bụrụ na mmadụ amata ha, ha na-atụ egwu onyinyo ọnwụ. Ọ dị ngwa n'elu mmiri. Oke ha ga-abụ ihe a bụrụ ọnụ n'ụwa. Ha agaghị ahụ ụzọ osisi vaịn, dịka ala kpọrọ nkụ na nkụ na-eri mmiri snow. Otu ahụ ka ili ga-eripịa ndị mmehie. Onye nwere ọmịiko ga-echefu ya. Ụwa ga-atụ egwu ụtọ ya. Ọ gaghị echeta ya ọzọ. Ndị ajọ omume ga-agbajikwa dịka osisi. Ọ na-emeso nwanyị aga, onye na-amụghị nwa, na-anaghịkwa eme ihe ọma nye nwanyị di ya nwụrụ. Ọ na-adọta ọbụna ndị dị ike site na ike ya. Mgbe o biliri, ọ dịghị onye ga-adị ndụ. Ọ bụ eze na mmadụ na-enye ya obi ike na ha dị ndụ. Udo, anya ya na-ele ụzọ ha anya. Ha na-ebuli elu ruo nwa oge, mana ha na-apụ apụ ma dị ala dịka ndị ọzọ niile ha dị. E bibiri ya ma bepụ ya dịka elu osisi ahọn. Ma ọ bụrụ na ọ bụghị otu ahụ, ebee ka ọ dị? Ma ọ bụ onye na-eweda m n'ala ma mee ka okwu m ghara ịba uru? Akwụkwọ nke Job, isi nke 25. Bildad-Shuhita wee zaa sị, onye na-eme udo n'ebe ọ nọ nwere ike na egwu. E nwere onye na-enweghị aha n'ime ndị agha ya? Onye ka ihe ya na-enwughị? Olee otu mmadụ ga-esi bụrụ onye ezi omume n'ihu Chineke? Ma ọ bụ kedu ka ọ ga-esi dị ọcha nke a mụrụ site n'aka nwanyị? Lee, ọ naghị enye ọnwa ìhè, kpakpando adịghịkwa ọcha n'anya ya. Olee otu mmadụ ikpuru ya bụ nwa mmadụ, onye na-abụghị naanị ikpuru? Akwụkwọ nke Job, isi nke 26. Job zara wee sị, onye na-enyere gị aka, onye na-enweghị ike? Ị na-agba ọsọ ngwa ọgụ nke na-enweghị ike? Onye na-adụ gị ọdụ, onye na-enweghị amamihe? Ị mara nke ọma otu ihe dị. Onye ka ị na-ekwupụta okwu ndị a? Ma ọ bụ onye mmụọ ya na-esi n'ebe ị nọ apụta? E kere ihe ndị nwụrụ anwụ
n'okpuru mmiri ma nọgide n'elu. Ili gba ọtọ n'ihu ya, ọ dịghịkwa ebe obibi maka mbibi. Ọ gbasa ugwu gafere ebe tọgbọrọ chakoo ma kwụnye ụwa n'efu. Ọ na-ejikọta mmiri na igwe ojii ya. Igwe ojii ya anaghịkwa agbawa n'okpuru ya. Ọ na-egbochi ihu ocheeze ya ma gbasaa igwe ojii ya n'elu ya. O tinyela oke na mmiri ruo mgbe ehihie na abalị ga-agwụ. Ogidi nke UN na-ama na-ama jijiji maka nwapụta ya. Oke osimiri na-ada jụụ site n'ike ya. Sitekwa n'uche ya, ọ na-eti mkpako ya. Mmụọ ya aghọrọla eluigwe mma. Aka ya kpụkwara agwọ gbagọrọ agbagọ. Ihe ndị a bụ akụkụ nke ụzọ ya. Mana olee ka anyị maara banyere ya? Onyekwa pụrụ ịghọta ike egwu ya? Akwụkwọ nke Job, isi nke 27. Mgbe ahụ Job gara n'ihu wee gaa n'ihu n'ilu ya na-asị, Chineke na ụwa ewepụwo ikpe m, n'ihi na onye pụrụ ime ihe niile etinyewo mkpụrụ obi m n'ihe ilu. Ma ọ bụrụhaala na ume m dị n'ime m, ma mmụọ nke Chineke dị n'ime m, egbugbere ọnụ m agaghị ekwu ihe ọjọọ, ire m agaghị ekwukwa okwu aghụghọ. Chineke agaghị m ewepụ ịdị ọcha m na ihe mgbochi m ga-eme ka ị bụrụ onye ezi omume ruo mgbe m nwụrụ. Onwe m ga-echekwa ezi omume m, agaghị m ahapụ ya. Obi m agaghị akọcha m karịa ụbọchị m. Onye iro m ga-adị ka onye na-eme ihe ọjọọ, onye na-ebili megide m dị ka onye ezi omume. N'ihi na olee olileanya onye ihu abụọ nwere mgbe ọ chịkọtara akụ? Ọ bụrụ na Chineke ewepụ mkpụrụ obi ya, Chineke ọ ga-anụ mkpu akwa ya mgbe nsogbu dakwasịrị ya? Ọ ga-eme ka obi ya dị ụtọ ebe onye pụrụ ime ihe niile nọ? Ọ ga-akpọku Chineke mgbe niile? A ga-akụziri unu ihe dị n'aka Chineke? Ọ gaghị ezo ihe dị n'aka onye pụrụ ime ihe niile? Lee, unu niile ahụla ya. Gịnị mere unu ji laa n'iyi n'efu? Nke bụ oke nke ndị ajọ omume n'ebe Chineke nọ, na ihe nketa nke ndị ọchịchị aka ike, nke ga-enweta n'aka onye kasị elu. Ọ bụrụ na ụmụ ya dị ọtụtụ, mma agha ga-ebibi ya. Ụmụ ya agaghịkwa enwe afọ ojuju na nri. A ga-eli ndị fọdụrụ n'ọnwụ. Ndị di ha nwụrụ agaghị eru uju. Ọ bụrụgodu na ebepụ tọpedo dịka àjà, kwadebe akwa dịka ụrọ, o nwere ike ịkwadebe ya. Mana ndị ezi omume ga-eyi ya. Ndị aka ha dị ọcha ga-atọgbọ tọpedo ahụ. Ọ ga-ewu ụlọ ya dịka nke ala na dịka ebe obibi nke onye nche na-ewu. Mgbe ọgaranya ahụ na-arahụ ụra, ọ gaghị achịkọta ya na nna ya. Ha megherehala anya ha, o wee pụọ. Ụjọ ga-ejide ya dịka mmiri. Oke ifufe ga-ebukwa ya n'abalị. Ofufe ọwụwa anyanwụ ga-ebuga ya. Ọ ga-apụkwa. Ọ ga-atụba ya n'ọnọdụ ya. Chineke ga-atụba ya n'ahụ ya. Ọ gaghịkwa azọpụta ya. Ọ bụrụgodu na ọ chọrọ ịgbapụ n'aka ya, onye ọbụla ga-akụ aka megide ya ma tụfuo ya n'ọnọdụ ya. Akwụkwọ nke Job, isi nke 28. Ụrụ ahụ nwere ọnọdụ ya n'ezie. Ọlaedo ahụ bụkwa ebe ha na-eburu ya. A na-ewepụ rayon n'àjà. A na-agbụpụkwa ọla site na nkume.
Chineke na-eme ka ọchịchịrị kwụsị ma gosipụta izu oke nke ọchịchịrị na onyinye ọnwụ ihe niile. Ọ na-egbochi ọchịchịrị ide mmiri a na-awụpụ karịa mmadụ, onye bi na ya, na mmiri ndị ụwa chefuru. Ebe ọ bụ na omimi dị elu nke gbasa site na nke ahụ a na-agba ọkụ n'okpuru ya, ala ya na ọkụ bụ nkume dị mma bụ ebe amamihe. Aja nke ya bụ ọlaedo. E nwere ụzọ nke onye ọbụla na-amaghị. Anya nke Jehova ahụbeghịkwa ya. Ụmụ ọdụm ejeghị ije na ya, ọdụm agafeghịkwa na ya. Ọ na-etinye aka ya n'elu nkume ma na-akwatu ugwu site na mgbọrọgwụ. Ọ na-akwatu mgbidi nkume. Anya ya na-ahụkwa ihe niile dị oke ọnụ ahịa. Ọ na-ekechi ide mmiri ka ha ghara ijupụta. Ọ na-emekwa ka ihe zoro ezo pụta ìhè. Ma ebee ka amamihe dị? Ebeekwa ka nghọta dị? Mmadụ amaghị ọnụ ahịa ya, n'ihi na ahụghị ya n'ala ndị ụwa. Omimi ahụ na-asị, ọ dịghị n'ime m. Ọ bụ na nke oke osimiri na-asị, ọ bụghị maka m. Agaghị ere ọlaedo maka ya, agaghị atụkwa ọlaọcha maka ọnụ ahịa ya. Agaghị eji ọlaedo ọpa ma ọ bụ ihe dị oke ọnụ ahịa ma ọ bụ onye ma ọ bụ safaia tụọ ya. Agaghị ejikwa ọlaedo dị mma gbanwee ya. Agaghịkwa eji kristal tụnyere ya ma ọ bụ ọlaedo. Agaghị ekwu maka koral ma ọ bụ gbamgbam, n'ihi na amamihe dị oke ọnụ ahịa karịa pearl. Topaz nke Etiopia agaghị ekwe ka ya. Agaghịkwa eji ọlaedo dị ọcha atụle ya. Ebee ka amamihe si bịa? Ebee ka nghọta si dị? Ebe ọ bụ na e zoro ya n'anya ndị niile na-eme ihe ọjọọ, ma zoo ya n'ebe ndị ajọ omume nke ụwa nọ, mbibi na ọnwụ na-asị, anyị anụwo ya na ntị anyị. Ma Chineke ghọtara ụzọ ya ma mara ebe ọ nọ, n'ihi na ọ na-ele anya ọgwụgwụ ụwa ma na-ahụ ihe niile dị n'okpuru eluigwe, iji chọpụta ibu nke ifufe na itu mmiri site n'itu. Mgbe o guzobere iwu maka ihe n'ụzọ maka amụma nke egbe eluigwe, ọ hụrụ ya wee gụọ ya. Ọ kwadebere ya ma tụlee ya. Ọ sịkwara nwoke ahụ, lee, egwu Jehova bụ amamihe, ịpụ apụ n'ihe ọjọọ bụ nghọta. Akwụkwọ nke Job, isi nke 29. Mgbe ahụ Job gara n'ihu wee gaa n'ihu n'ilu ya na-asị, ọ dị mma, a sị na m ka dị ka m dị n'oge gara aga, mgbe Chineke chebere m, mgbe ìhè ya na-enwu n'isi m, na n'ihi ìhè ya, m jere n'ọchịchịrị dị ka n'oge ntorobịa m. Mgbe nchekwa Chineke dị n'ụlọikwu m, mgbe onye pụrụ ime ihe niile ka ọ nọnyere m, ụmụ m wee gbaa m gburugburu. Mgbe e ji bọta sachaa ọgbụgba ndụ m, mgbe eriri ahụ nyere m mmanụ, mgbe m si n'ọnụ ụzọ ámá pụọ, ya bụ pụọ n'oche ikpe, ma mgbe m kwadebere oche m n'okporo ámá, ụmụ okorobịa ahụ hụrụ m, ma ha wee zoo onwe ha. Ndị okenye biliri wee guzoro, ndị isi guzoro na-ekwu okwu, tinye aka ha n'ọnụ ha. Olu ndị isi zoro ezo, ire ha na-achakwa n'elu ọnụ ha. Mgbe ntị m nụrụ m, ọ gọziri m. Mgbe anya hụrụ m, ọ gbara m akaebe, n'ihi na ejidere m onye ogbenye ahụ nke na-akwa akwa. Nna ya enweghị onye ga-enyere ya aka ma ọlị, na onye ga-enyere ya aka.
ngọzi nke onye dị njikere ịnwụ bịakwutere m, wee mee ka obi nwanyị di ya nwụrụ dịghachi ndụ, yiri m n'ezi omume. O wee soro m. Ikpe m dị ka uwe mwụda na okpueze. Ịbụ onye dara ngwọrọ. Abụ m nna ndị ogbenye. Mgbe amaghị m ihe kpatara ya, achọsiri m ya ike. Agbajikwara m agba onye ezi omume ma dọwa ekpere n'eze ya. M wee sị, m ga-anwụ n'akwụ m. M ga-emekwa ka ụbọchị m bawanye dịka aja, n'ihi na mgbọrọgwụ m agbatiwo n'elu mmiri. Igirigi ga-adịkwa n'elu aka m. Ebube m abịaruwo m nso. Ụta m ga-adịkwa n'aka m. Ndị mmadụ ahapụwo m. Ha alaghachiwo azụ ma gbochie ire ha n'ihu ndụmọdụ m. Ha azaghị okwu m. Okwu m adakwasịwokwa ha. Ha si n'ebe m nọ pụọ dịka mmiri ozuzo wee meghee ọnụ ha dịka site n'anwụ ikpeazụ. Ọ bụrụ na m achịa ha ọchị, ha amaghị. Ha ekweghịkwa ka ìhè nke ihu m daa. Emeghere m ụzọ ha. Anọdụrụ m dịka onye ndu ma biri dịka eze n'otu ndị agha, dịka onye na-akasi ndị na-eru uju obi. Akwụkwọ nke Job, isi nke 30. Mana ugbu a, ndị dị obere karịa ka m ka ha buru m n'ahụ igwe ndị agadi ahụ. Gịnị ka ị ga-abara ha uru n'ihi na ha nọpụrụ iche n'oge na-adịghị anya ma tọgbọrọ n'efu? Ha na-egbutu ụgbụ ha na-aga n'ọzara. Ọchịchịrị na-edeso nri ha. Osisi chụpụrụ ha. Mgbọrọgwụ junipa bụkwa ndị ikom, ndị na-eti mkpu megide ha dị ka ihe na-atụ egwu. Ya mere, ha bi n'ọgba nke ugwu, n'ọgba nke dị n'ala na n'ime nkume. Ha na-eti mkpu n'ime ọhịa ma zukọta n'okpuru ọgwụ. Eriri nke ndị nzuzu, ndị rụrụ arụ karịa ụwa. Ugbu a, abụ m abụ ha, abụ m okwu ha. Ha kpọrọ marsh asị. Ha na-agba ọsọ n'ebe dị anya n'ebe m nọ. Ha anaghịkwa ezere igbu mmiri n'ihu m, n'ihi na Chineke tọhapụwo m ma weda m ala. Ha atọpụwokwa m aka n'ihu m. Ha na-akwali ụkwụ m ma zọda m ụkwụ. Ụmụ okorobịa na-ebili n'aka nri m dị ka a ga-asị na m nọ n'ụzọ mbibi ha. Ha emebiwo ụzọ m. Ha nwere obi ụtọ na nsogbu m. Ha enweghị enyemaka. Ha abịawo dịka nnukwu mmiri n'okpuru ọdachi. Ha na-eje ije. Egwu abịawo m. Ha na-achụso mkpụrụ obi m dịka ifufe. Ahụike m na-agabigakwa dịka igwe ojii. Ya mere, mkpụrụ obi m agwụla ugbu a. Bịarute ụbọchị nhụjuanya ejidewokwa m. Ọkpụkpụ m na-agbawa n'abalị. Akwara m anaghịkwa ahụ izu ike, n'ihi na nnukwu iwe agbanweela uwe m, nke na-ekpuchi m dịka a ga-asị na mmiri amị. Aghọọla m dịka ntụ na aja. Mgbe m tikuru gị, ị naghị anụ m maọbụ na-eche banyere mgbe m bilitere ọtọ. Ị na-atụgharị uche n'obi ọjọọ megide m. Ị bụkwa onye iro m site n'ike aka gị. Ị na-ejide m ma mee ka m na-agba ịnyịnya n'ikuku ma mee ka ike m daa. Amaara m nke ọma ụlọ rịọrọ maka ndị enyi. Ọ dịghị onye ị ga-akpọbata m n'ọnwụ, na onye ga-eseti aka ya gaa n'ili. Ọ bụ eze na ị na-eti mkpu maka mbibi ya. Ọ bụghị m na ndị nọ na nsogbu ka m na-akwa akwa. Ọ bụghị mkpụrụ obi m
na-echegbu m onye m maka ndị ogbenye, ma mgbe m chọrọ ezi nsogbu bịakwutere m. Mgbe m chere ihe ọchịchịrị bịara, afọ m gbapụrụ n'enweghị ezumike n'ihi na ụbọchị nhụjuanya bịakwutere m. Ịkwara akwa n'enweghị anyanwụ, m guzoro n'ọgbakọ wee kwa akwa, bụ nwanne dragọn na enyi nke ọkụ. Ọkpụkpọ agbaala ọkụ, ma abụọ ya mere. Zita m aghọwo m, akụkụ ahụ m aghọwokwa iru uju na ịkwa akwa nke ndị na-eru uju na m. Akwụkwọ nke Job, isi nke 31. Emeela m nhọrọ site n'ihe m. Olee oke m ga-enwe n'anya? Gịnị mere m ga-eji chee echiche banyere onye ọzọ sitere n'aka Chineke, site n'ezi na ihe nketa dị aṅaa? Ọ bụghị mbibi nye onye ajọ omume na ntaramahụhụ dị iche iche maka ndị ọrụ sitere n'aka Onye pụrụ ime ihe niile site n'elu ajọ omume? Ọ naghị ahụ m ma m jee ije n'efu, ma ọ bụ ma nzọụkwụ m agbaala ọsọ iji mebie ụzọ ma kọọ nzọụkwụ m niile. Chineke ga-atụ m n'ihe nguzozi abalị ma mara ezi omume m. Ọ bụrụ na nzọụkwụ m ahapụ ụzọ, ma ọ bụ ọ bụrụ na obi m eje ije n'ụzọ ahụ ehichapụrụ n'aka m, ka m kwụọ mkpụrụ ruo abalị m. Ma ọ bụ bụrụ na ewepụ ntụpọ ọbụla, ọ bụrụ na obi m agbawala ka onye ọzọ rie, ka nwaanyị mata osisi m, ma ọ bụ bụrụ na m ahapụla ikpere n'ala n'ihu nwoke ọzọ dịka uche onye agbata obi m si dị, ka nwunye m na ndị ikom ndị ọzọ kpọọ isi ala n'ihu ya, n'ihi na nke a bụ ihe ọjọọ na ajọ omume a ga-ama ikpe. Ọ bụ ihe ga-ewepụ ihe niile m nwere. Ọkụ ga-eweta mbibi. Eleghara ikpe anya. Ọ bụrụ na eleghara m ohu m na nwunye m anya mgbe ha sere okwu na m, gịnị ka m ga-eme mgbe Chineke guzoro? Na mgbe ọ na-eleta m, gịnị ga-aza? Onye kere m n'afọ, ọ bụghị ya kere onwe ya? Ọ bụghị ya kere afọ? Ọ bụrụ na m gbochiri ndị ogbenye ka ha ghara inwe mmasị n'ihe ha na-achọ, ma ọ bụ na anya ha nwụrụ agwụla, ma ọ bụrụ na m riri obere nri m, ndị nna m erighịkwa ha, n'ihi na site n'oge m bụ nwata, o tolitere m n'ebe m nọ dịka nna, sitekwa n'afọ nne m, abụ m onye nduzi nye ya. Ọ bụrụ na m ahụ onye ọbụla ka ọ na-anwụ n'ihi enweghị uwe, onye ogbenye na-enweghị nri, ọ bụrụ na ikwesị ntụkwasị obi ya agọzighị m n'ihi na o ji ajị atụrụ kpoo onwe ya ọkụ, ọ bụrụ na m weliri aka m megide nwa mgbei mgbe m hụrụ na m nwere ike inyere ya aka n'ọnụ ụzọ, ogwe aka m ga-esi n'obo m pụta, ogwe aka m ga-agbajikwa n'ọkpụkpụ, n'ihi na ntaramahụhụ Chineke tụrụ m ụjọ. Agaghịkwa azọpụta ya n'ịdị elu ya. Ọ bụrụ na m mee ọlaedo olileanya m, ma ọ bụ ọ bụrụ na m si ọlaedo ịbụ nchekwa m, ma m hapụrụ ihe m ji kpọrọ ihe n'ihi na ihe m ji kpọrọ ihe dị ukwuu, ma ọ bụ n'ihi na aka enwetawo ọtụtụ ihe, ma m hụrụ anyanwụ mgbe ọ na-enwu, ma ọ bụ ọnwa ka ọ na-eje ije n'ịma mma ya, ma obi m na-eme m ihe ọchị n'ezoghị ọnụ, ma ọ bụ ọnụ m sụrụ
aka m n'ọnụ. Nke a bụkwa ajọ omume a ga-ama ikpe, n'ihi na agọnarịwo m Chineke nke nọ n'ebe ahụ. Ma m meghachiri omume n'ihi mbibi nke onye kpọrọ m asị, ma ọ bụ m mere ihe mmegide ọnwụ bịara m n'isi ya. Ekweghị m ka ọnụ m mehie, na-achọ nkọcha n'ahụ mkpụrụ obi ya. Ndị ikom nke ụlọ ikwu m, ọ bụghị na asịghị, onye ga-enye anyị anụ ahụ ya? Anyị agaghị enwe afọ ojuju. Onye mba ọzọ azọghị n'okporo ámá, mana o meghere ụzọ m nye onye na-agafe n'okporo ụzọ. Ọ bụrụ na m zoo mmehie m dị ka Adam, na-ezochi ajọ omume m n'obi, ọ bụ ezie na enwere m ọtụtụ mmadụ, mana ezinụlọ kacha njọ na-atụ m egwu. Ya mere, agbachiri m nkịtị ma ahapụghị m ụlọ ahụ. Ọ bụrụ na enwere m onye ga-ege m ntị, lee ihe ịrịba ama m na Onye pụrụ ime ihe niile ga-agba akaebe maka m. Ọ bụrụgodị na onye iro m ede akwụkwọ megide m, ọ gaghị eburu ya n'ubu m wee were ya dị ka okpueze maka m. M ga-agwa ya aha njem ma gakwuru ya dịka onyeisi. Ọ bụrụ na ala m eti mkpu megide m, ma ọ bụ igere ya agbakọta ọnụ, ọ bụrụ na m eriela mkpụrụ ya na-enweghị ịgbachi nkịtị, ma ọ bụ ọ bụrụ na m eriela mkpụrụ obi nke ndị nwe ya, ka ahịhịa ụka eto n'ime ọka wit, na ọkụkọ taz kama ọka abalị. Okwu Job agwụla. Akwụkwọ nke Job, isi nke 32. Ndị ikom atọ a wee kwụsị ịza Job, n'ihi na ọ na-ele onwe ya anya dị ka onye na-enweghị obi abụọ. Iwe Elihu nwa Barachel onye Buzit, onye si n'ezinụlọ Ram, iwe ya, dịka m kwuru, dị ọkụ megide Job, n'ihi na ọ na-akwanyere onwe ya ugwu karịa Chineke. Iwe ya dịkwa ọkụ megide ndị enyi ya atọ, n'ihi na ha enweghị ike ịchọta azịza, ma ha katọrọ Job. Elihu nọrọ ruo mgbe Job kwuchara okwu, n'ihi na ha tọrọ ya. Mgbe Elihu hụrụ na ndị ikom atọ ahụ azaghị, iwe were ya nke ukwuu. Elihu nwa Barachel onye Buzit zara sị, abụ m nwata n'afọ ndụ m, unu bụkwa ndị agadi. Ya mere, enwere m obi abụọ ma tụọ egwu ịgwa unu echiche m, n'ihi na asị m, ụbọchị ga-ekwu okwu, ọtụtụ afọ ga-akụzikwa amamihe. N'ezie, mmụọ dị n'ime mmadụ, mana mmụọ nke Onye pụrụ ime ihe niile na-eme ka o doo anya. Ndị ukwu abụghị ndị maara ihe mgbe niile. Ndị okenye anaghịkwa aghọta ikpe ziri ezi mgbe niile. Ya mere, mụ onwe m ga-akọwakwa ikpe m. Ya mere sị, nụrụnụ okwu. Lee, echere m okwu unu, ma gee ntị n'ihe ọmụma unu. Mgbe unu na-achọ ihe kpatara ya, ma mgbe m lere gị anya, lee, ọ dịghị onye n'ime unu nke bara Loband mba nke na-azaghị okwu ya. Ka ị ghara isi, anyị achọtawo amamihe, n'ihi na Chineke atụfuola ya. Ọ dịghịkwa onye ọbụla. Ma ọ gwaghị m okwu ya, agwaghịkwa m aza ya okwu unu. Mgbe ahụ, ha jụrụ, ha azaghịkwa ọzọ, kama ha kwụsịrị okwu ha. Mgbe m lara, n'ihi na ha ekwughị okwu, kama ha guzoro jụụ ma ghara ịza ọzọ, zara n'oge m wee kọwaa echiche m. N'ihi na
ihe juru m n'ime, mmụọ dị n'ime m na-amanye m. Lee, afọ m dị ka mmanya vaịn nke na-enweghị ohere, dịkwa ka karama ọhụrụ na-ere ọkụ. Ya mere, m ga-ekwu okwu iji jide ume m. M ga-emepe egbugbere ọnụ m ma zaa. Ugbu a, agaghị m anabata ihu mmadụ, agaghịkwa m enye mmadụ aha, n'ihi na agaghị m enye aha ka onye kere m ghara iwere m na mberede. Akwụkwọ nke Job, isi nke 33. Ya mere, biko gee ntị n'okwu m niile. Lee, ugbu a emepeela m ọnụ m, ire m ekwuwo okwu n'ọnụ m, okwu m dị n'ezi obi m, egbugbere ọnụ m na-ekwupụtakwa ihe ọma dị ọcha. Mmụọ nke Chineke kere m, ume nke onye kachasị elu enyewokwa m ndụ. Ọ bụrụ na ị nwere ike inye m azịza, kwadebe onwe gị ma guzoro n'ihu m. Lee, m dị ka ọchịchọ gị si dị n'ọnọdụ Chineke. Akpụrụ m nkwa ụrọ. Lee, egwu m agaghị atụ gị ụjọ, aka m agaghịkwa abụrụ gị ibu arọ. Ikwuoro m okwu n'ime afọ ole na ole, anụkwa m olu okwu gị. Abụ m onye dị ọcha, enweghị m mmehie, abụ m onye aka ya dị ọcha, ọ dịghịkwa ajọ omume ọbụla dị n'ime m. Lee, ọ chọtawo ohere megide m. O wee were m dị ka onye iro ya. O tinyewo ụkwụ m n'ụkwụ ya. Ọ na-elekwa ụzọ m niile anya nke ọma. Lee, n'ime nke a, ị meghị nke ọma. Aga m aza gị na Chineke karịrị mmadụ. Gịnị mere i ji emerụ onwe gị ahụ? N'ihi na ọ naghị enye ìhè. Ọ bụghị n'ihi na a ga-agụta ihe niile o nwere. Chineke na-ekwu okwu otu ugboro maọbụ ugboro abụọ, ọ naghị ahụkwa ya anya. Nrọ na ohu nke abalị. Mgbe ụra na-adakwasị ndị mmadụ, ha na-arahụkwa ụra n'elu ihe ndina ha. Ọ na-emepe ntị mmadụ, ọbụna site na mgbazi ha nke o mechiri emechi, iji mee ka mmadụ si n'ọrụ ya pụọ, ma zoo mpako mmadụ, iji chebe mkpụrụ obi ya pụọ n'olulu, ka ndụ ya ghara ịla n'iyi site na mma agha. Ọ na-enwekwa ihe mgbu n'elu ihe ndina ya, ihe mgbu nke ọkpụkpụ ya na-egbukwa mgbu, nke mere na ndụ ya na-eduga ya n'ịkpọ achịcha asị. Mkpụrụ obi ya na-erikwa nri dị mfe, anụ ahụ ya dara ada, nke a na-apụghị ịhụ ya anya. Ọkpụkpụ ya nke a na-ahụbeghịkwa anya na-agbajikwa. Otu a ka mkpụrụ obi ya na-agbanye n'ili, ndụ ya na-agbanyekwa n'ili. Ọ bụrụ na onye ozi ma ọ bụ onye ntụgharị okwu nọ ya, otu n'ime 1,000 mmadụ n'aka nri ya, na-agwa nwoke ahụ okwu ya, mgbe ahụ ọ ga-emere ya ebere wee sị, napụta ya ka ọ ghara ịda n'olulu, n'ihi na enwetara m nkwekọrịta. Mgbe ahụ, anụ ahụ ya ga-adị ọhụrụ dịka nke nwatakịrị. Ọ ga-alọghachikwa dịka ọ dị n'oge ntorobịa ya. Ọ ga-ekpeku Chineke ekpere, ọ ga-emere ya amara, ọ ga-ahụkwa ihu ya n'ọnụ, n'ihi na ọ ga-enye mmadụ ezi omume. Ọ ga-ele mmadụ anya. Ọ bụrụkwa na onye ọbụla sị, emehiewo m, enweghị m ezi omume,
ọ baghịkwa m uru ọbụla. Ọ ga-anapụta mkpụrụ obi ya n'olulu, ndụ ya ga-ahụkwa ìhè. Lee, ihe ndị a niile Chineke ga-eme ugboro abụọ ma ọ bụ atọ na mmadụ, ka mkpụrụ obi ya wee laghachi n'olulu ahụ, ka ìhè nke ìhè wee nye ya ìhè. Gee m ntị nke ọma, biko gee m ntị. Gbachie nkịtị, m ga-ekwukwa okwu. Ọ bụrụ na enwere m ihe ọbụla a ga-ekwu, zaa m okwu, n'ihi na achọrọ m ime ka ị bụrụ onye ezi omume. Ọ bụrụ na ị meghị otu ahụ, gee m ntị, debe ire gị, m ga-akụziri gị amamihe. Akwụkwọ nke Job, isi nke 34. Elihu zara sị, nụrụnụ okwu m, unu ndị maara ihe, geenụ m ntị, unu ndị maara ihe, n'ihi na ntị na-anwale okwu dịka ọnụ si anụ nri. Ka anyị hụ ikpe ziri ezi n'etiti onwe anyị ma mara n'etiti onwe anyị ihe dị mma. N'ihi na Job kwuru sị, abụ m onye ezi omume, Chineke ewepụkwa m ikpe. M ga-anọgide n'ezi omume m? Ọnya m na-agbawa agbawa, ndị njọ enweghị mmehie m. Gịnị ka mmadụ dị ka Job, onye na-anụ ịkwa emo dịka mmiri, onye na-eso ndị na-eme ihe ọjọọ na-eje ije na ndajọ omume, n'ihi na ọ sịrị, ọ baghị uru mmadụ iso Chineke jee ije. Ya mere, geenụ m ntị, ndị maara ihe. Chineke achọghị ka ihe ọjọọ dịrị n'ime Chineke. Ajọ omume dịkwa n'ime onye pụrụ ime ihe niile, n'ihi na ọ ga-akwụghachi mmadụ dịka ọrụ ya si dị. Ọ ga-emekwa ka onye ọbụla chọta ụzọ nke ya. N'ezie, Chineke agaghị eme ajọ omume. Onye pụrụ ime ihe niile agaghịkwa ekpe ikpe. Onye ka ọ họpụtara n'ụwa ma ewezụga ya? Ma ọ bụ onye ka o tinyere ụwa dum? Ọ bụrụ na o tinye obi ya n'ahụ mmadụ, ma ọ chịkọta mmụọ ya na ume ya n'ahụ onwe ya, anụ ahụ niile ga-ala n'iyi ọnụ, mmadụ ga-alaghachikwa n'aja. Ọ bụrụ na ị nwere nghọta, gee ntị na nke a ma nụ ihe okwu m pụtara. Onye kpọrọ ikpe asị bụ nwoke nwere okwukwe. Ị ga-ekpe ikpe onye ajọ omume, ikpe onye ziri ezi karịa. Ị ga-asị, ị bụ onye ajọ omume, ma ọ bụ ị bụ onye ajọ omume, ma ọ bụ ndị isi unu bụ ndị ajọ omume, ma ọ bụghị ya. Ọ ga-abụkwa onye na-anaghị anabata ndị isi, ma na-anaghị ele ndị ọgaranya anya karịa ndị ogbenye, n'ihi na ha niile bụ ọrụ aka ya. Ha ga-anwụ na mberede. Ndị mmadụ ga-enwekwa nsogbu n'etiti abalị. Ha ga-agafekwa iwepụ ndị dị ike n'aka ha, n'ihi na anya ya dị n'ụzọ mmadụ, ọ na-ahụkwa mmegharị ya niile. Ọ dịghị ọchịchịrị ma ọ bụ onyinyo ọnwụ iji zoo ndị na-eme ihe ọjọọ, n'ihi na ọ gaghị amanye mmadụ ime ka ọ kpọta ya. Ọ ga-agbaji ndị dị ike na-enweghị ya n'ikpe n'ihu Chineke, na-achọ ha ma tinye ndị ọzọ n'ọnọdụ ha. Ya mere, ọ na-ekwupụta ọrụ ha. Ọ na-eme ka abalị gafee, a ga-ebibikwa ha. Ọ na-eti ha ihe dịka ndị ajọ omume n'ebe ndị ohu nọ, n'ihi na ha hapụrụ ya. Ha echeghịkwa echiche banyere ụzọ ya niile, nke mere ka njem nke ndị ogbenye bịakwute ya. Ọ nụwokwa mkpu akwa nke ndị nọ n'ahụhụ. Mgbe ọ na-eme ka obi dajụọ, onye pụrụ ịkpata nsogbu? Ma mgbe o zochiri ihu ya,
onye pụrụ ịhụ ya? Onye pụrụ ịhụ ya ma mba ma ọ bụ otu onye? N'ihi na onye ihu abụọ na-achị, n'ihi na ndị mmadụ bụ ndị a tọrọ n'ọnya. N'ezie, ọ dị n'aka Chineke isi, agbagharala m, agaghị m ebibi. Ma ọ bụrụ na ahụghị m, kụziere m. Ọ bụrụ na emeela m ihe ọjọọ, agaghị m eme ya ọzọ. Ọ ga-eme ihe ahụ site n'aka gị, n'ihi na ị maghachila ya, n'ihi na ị họrọ ọ bụghị. Ka ndị nwere ọgụgụ isi gwa m, ka onye maara ihe gee m ntị. Job ekwughị okwu n'ụzọ amamihe, okwu ya adịghịkwa dịka amamihe si dị. Achọrọ m ka m nwalee m, dịka azịza nye ndị ajọ omume si dị, n'ihi na ọ na-agbakwunye nnupụisi na mmehie ya. Ọ na-akwọ aka ya n'etiti ha ma na-ekwu okwu ya megide Chineke. Akwụkwọ nke Job, isi nke 35. Elihu kwuru okwu ọzọ wee sị, o ziri ezi n'anya gị na ị sịrị, abụ m onye ezi omume karịa Chineke? N'ihi na ị siwo, gịnị ka ọ bara gị uru, gịnịkwa ka ọ bara m uru, ịsachapụ mmehie m? Ya mere, m ga-aza gị na ndị enyi gị, lee anya n'eluigwe wee hụ igwe ojii dị n'elu karịa gị. Ọ bụrụ na ị mehie, gịnị ka ị ga-eme ya? Mgbe mmehie gị dị ọtụtụ, gịnị ka ị ga-eme megide ya? Ọ bụrụ na ị bụ onye ezi omume, gịnị ka ị ga-enye ya, ma ọ bụ gịnị ka ọ na-anata n'aka gị? Ihe ọjọọ gị nwere ike imerụ mmadụ dịka gị ahụ, ebe ezi omume gị nwere ike ịbara nwa mmadụ uru. Ha na-eme ka ọtụtụ ndị a na-emegbu kwaa akwa, ndị na-eti mkpu n'ihi ime ihe nke dị ike. Ma ọ bụ ọ dịghị onye na-asị, olee ebe Chineke nke kere m nọ? Onye na-abụ abụ n'abalị, onye na-akụzi ihe karịa anụ ọhịa nke ụwa, onye na-enyekwa amamihe karịa ọkụ nke eluigwe. Mgbe ahụ, ha na-eti mkpu n'ihi ime ihe nke ndị ajọ omume, mana ọ zaghị. Chineke anaghị ege ntị n'ihe efu. Onye pụrụ ime ihe niile adịghịkwa echebara ha echiche. Ọ bụ ezie na ị na-asị, Chineke, ị gaghị echebara ya echiche, ma ikpe dị n'ihu ya. Tụkwasị ya obi ma ugbu a, n'ihi na iwe ya eletabeghị ya. Ọ bụghịkwa mmebi ahụ nke ukwuu, n'ihi na Job meghere ọnụ ya n'ime akwara ma na-eme ka okwu bawanye na-enweghị ihe ọmụma. Akwụkwọ nke Job, isi nke 36. Elihu gara n'ihu wee sị, nyenụ oge, m ga-ezikwa unu ihe, n'ihi na unu ka ga-ekwu okwu n'ebe dị anya. Mara ihe ọbụla ma nye unu onye okike m ihe, n'ihi na m ga-agwa unu ihe ziri ezi n'okwu m. Ọ gaghị abụ ụgha. Onye zuru oke n'ihe ọmụma ga-abụkwa onye dị ike. Chineke agaghị achụpụ unu. Lee, onye ọbụla nwere obi ike, ọ na-echebe ha. Ọrụ ha dị ike ma dịkwa ike. Ọ naghị echebe ndị ajọ omume, kama ọ na-ekpe ikpe ziri ezi nye ndị nọ na mkpa. Ọ naghị ahapụ ndị ezi omume, kama ha na ndị eze nọ n'oche eze ha ruo mgbe ebighị ebi. Ebe a na-ebuli ha elu, ọ bụrụkwa na eji agbụ ígwè kee ha ma kee ha n'ahụhụ, mgbe ahụ ọ ga-emere ha ọrụ na mmehie ha, n'ihi na ha dị mpako.
Ọ ga-emeghekwara ha ntị na ịdọ aka na ntị, ma nye ha iwu ka ha si n'ihe ọjọọ pụọ. Ha na-erubere ya isi ma na-ejere ya ozi. Ụbọchị ha ga-agwụ n'ọganihu, afọ ha ga-adịkwa njọ. Ma ọ bụrụ na ha emeghị ihe ọjọọ n'amaghị ama, ma ndị ihu abụọ na-erubere isi, ha ga-eji mma agha na-aga, ndị obi ha na-eme ihe ọjọọ, na-emekwa iwe dịkwuo njọ, n'ihi na ha anaghị akpọ oku mgbe ha na-eke ha. Mkpụrụ obi ha na-anwụ n'oge ntorobịa, ndụ ha na-agbakwa akwụna. Ọ na-ahapụ ndị ogbenye n'ahụhụ ya ma na-emeghị ntị ya n'ihe isi ike. Ya mere, ọ gaara akpọpụta gị site n'ebe ziri ezi gaa n'ebe eji ofe rie nri. Ọ gaghịkwa emechi gị. Ihe niile dị n'elu tebụl gị ga-ejupụtakwa n'abụba, ma ị jupụtara n'ikpe nke ndị ajọ omume. Ọ bụ eze na ikpe ziri ezi na ikpe ziri ezi na-edebe ihe niile, n'ihi na iwe Chineke bụ na ọ bụrụ na ọ na-apụghị ihe ị nwere n'ụba, ọ gaghị enye gị ọtụtụ onyinye. Ọ bụrụ na ọ naghị echebara akụnụba gị echiche, ọ naghị agụ ego ma ọ bụ ihe niile dị ike. Anakwala ntị n'abalị dịka ọ na-ebibi ndị mmadụ n'ebe ha nọ. Atụla anya n'ihe ọjọọ, n'ihi na ị họrọ ya karịa ihe ọjọọ. Chineke, onye na-ebuli elu site n'ike ya, onye bụ onye ozizi ya? Onye mere ka ụzọ ya guzosie ike nye ya? Ma ọ bụ onye pụrụ isi emeela ihe ọjọọ? Cheta ọrụ ya dị elu, nke ndị mmadụ na-ahụ. Ndị mmadụ na-ahụ ya ma na-ahụ ya site n'ebe dị anya. Chineke dị elu, anyị amaghịkwa ya, anyị enweghịkwa ike ịchọpụta aha afọ ya. Mgbe ọ gbochiri ntapu mmiri, ihe na-esi n'anwụ ya pụta, nke igwe ojii mere ka ọ dakwasị mmadụ n'ụba. Onye ga-ama nkewa nke igwe ojii na egbe eluigwe nke ụlọ ikwu ya? Lee, ọ na-enwu ìhè n'elu ya, na-enyocha ala oke osimiri. N'ihi na otu aka a, ọ na-ekpe ndị mmadụ ikpe ma nye nri n'ụba. Ọ na-eme ka ìhè na igwe ojii kwekọọ, ma nye iwu ka ha megide ya. Onye ya na ya so gosiri ya wee bilie n'iwe. Akwụkwọ nke Job, isi nke 37. Ugbu a, ọ bụ na obi m na-atụ egwu, ọ na-ama jijiji n'ọnọdụ ya? Gee ntị n'olu olu ya na mkpọtụ nke si n'ọnụ ya pụta. Ọ na-eduzi ya n'eluigwe dum, ìhè ya na-erukwa nsọtụ ụwa. Mgbe ọ gasịrị, ọ na-ada ụda. Ọ na-eji olu nke onye ukwu ya mee ka egbe eluigwe daa. Ọ naghịkwa egbochi ha mgbe a nụrụ olu ya. Chineke ji olu ya mee ka egbe eluigwe daa n'ụzọ dị egwu. Ọ na-arụ ọrụ dị ukwuu nke anyị na-amaghị, n'ihi na ọ na-asị snow dị n'ụwa. Otu ahụkwa ka ọ na-agwa obere osisi na nnukwu osisi ike ya. Site n'ike ya, ọ na-emechi mmadụ niile, ka mmadụ niile wee mara ọrụ ya. Mgbe ahụ, anụ ọhịa na-abanye n'ọgba ahụ wee nọrọ n'ọnọdụ ya. Oke ifufe na-esi n'ebe ndịda bịa, ifufe oyi sikwa n'ebe ugwu bịa. Site na ume Chineke,
Oyi na-eme ka igwe ojii na-arụ ọrụ iji nye ụwa mmiri ma mee ka ọ dị ka ọchịchịrị. Ọ na-emekwa ka igwe ojii nke ìhè ya gbasaa. A na-atụgharịkwa ihe n'okpuru nduzi ya ka ha wee mee ihe o nyere n'iwu maka ntaramahụhụ, ma ọ bụ maka ala ya, ma ọ bụ maka ha n'ụwa niile, ma ọ bụ ebere. Ọ na-eme ka o mezuo. Nụrụnụ ọrụ ebube nke Chineke. Ị nụrụ nke a? Job guzo ma tụlee mgbe Chineke haziri ha ma mee ka ìhè nke igwe ojii ya na-enwu. Ị maara ụdị igwe ojii dị iche iche na ọrụ ebube nke onye zuru oke n'ihe ọmụma, ma ọ bụ kedu ka uwe gị dị mgbe o mere ka uwe dị jụụ site n'ifufe ndịda? Ị gbasawo ntị gị nke siri ike ma dị ka aịzin gbazere agbaze. Gwa ya ihe anyị ga-agwa ya, n'ihi na anyị enweghị ike iwepụ okwu anyị n'ihe ọchịchịrị. A ga-agwa ya mgbe m ga-ekwu okwu, ma ọ bụ mmadụ ọ ga-ekwu okwu mgbe a na-ebibi ya? Ugbu a, ụmụ mmadụ anaghị ahụ ihe na-enwu site n'igwe ojii, kama ifufe na-agafe ma mechie ha. Ọ na-enwu site n'ugwu. Otuto ya bụ Chineke, onye dị egwu. Ọ bụ onye pụrụ ime ihe niile. Anyị enweghị ike ịchọpụta. Ọ dị oke mma n'ike na ikpe ziri ezi. Ọ naghị ewutekwa. Ya mere ka mmadụ tụọ egwu ya, n'ihi na ọ gaghị echebara ndị maara ihe echiche. Akwụkwọ nke Job, isi nke 38. Mgbe ahụ, Jehova zara Job site n'ọchịchịrị ndụmọdụ na okwu na-enweghị oke ifufe wee sị: onye bụ onye ahụ ihe ọmụma? Lee, ugbu a, ihu gị dị ka mmadụ. M ga-ajụ gị ma kọwaa gị. Ebee ka ị nọ mgbe ị tọrọ ụwa? Kwuo, ma ọ bụ bụrụ na ntọala gị nwere nghọta. Onye dọpụtara nna ya, ma ọ bụ onye depụtara oke ala, ebe e tinyere ntọala ya, ma ọ bụ onye tọrọ nkume ya? Mgbe kpakpando ụtụtụ kpere ekpere nye m, Chineke nọkọtara ọnụ. Ụmụ nwoke niile nke, ma ọ bụ ndị mechiri emechi, ndị zukọtara ọnụ, ma ọ bụ oke osimiri nwere ọnụ ụzọ ámá. Mgbe ọ na-agagharị ma pụta dịka site n'afọ, mgbe m nwere igwe ojii dịka ihe mkpuchi na ọchịchịrị dịka eriri iji kpuchie oke osimiri, mgbe m guzobere iwu m n'elu na ihe mgbochi na ụlọ elu dị n'ime ya, m wee sị, ị gaghị aga n'ihu ma ọ bụghị karịa. Ebee ka ihe gị ga-anọgide? I nyere ụtụtụ iwu kemgbe ụbọchị gị. Ị maara ebe ọ nọ, mee ka ụtụtụ ruo, ka o wee jide ndị na-abịa n'ụwa, ka e wee maa jijiji ndị ajọ omume na ya. A na-agbanwe ya ka ọ ghọọ ụrọ. Ihe niile dịkwa ka uwe. A ga-ewepụ ìhè n'aka ndị ajọ omume. A ga-agbajikwa ngwa ọgwụ ha. Ị banyela n'aka oke osimiri, ka i jeworo ije ihe omimi. E meghere gị ọnụ ụzọ ọnwụ, ka ị hụwo ọnụ ụzọ nke onyinyo ọnwụ. Ị hụla obosara ụwa? Kwuo ma ị maara ihe a niile. Olee ebe ụzọ dị ìhè dị? Ebe ọchịchịrị dị, ka i wee nabata ya n'oke ala ma nara ụzọ ndị na-eduga n'ụlọ ya. Ị maara ya n'ihi na a mụrụ gị mgbe ahụ,
n'ihi na aha ụbọchị gị dị ukwuu. Ị banyela n'ime ebe snow dị? Ka ị hụla akụ dị n'eluigwe? Olee ndị m zoro maka oge nsogbu, maka ụbọchị agha na agha? Olee ụzọ esi kewaa ìhè nke na-agbasa ifufe ọwụwa anyanwụ n'elu ụwa? Onye setịpụrụ ogbo maka mmiri ozuzo, ma ọ bụ ụzọ maka amụma nke egbe eluigwe gị, ka o wee gbasaa n'ụwa ebe ọ dịghị onye nọ, n'ọzara ebe ọ dịghị onye nọ, ime ka ọzara na ebe ọzara jupụta, mekwa ka ahịhịa pulite? Onye bụ nna nke Ray? Ma ọ bụ onye wetara igirigi? Onye n'afọ onye ka ile si pụta? Onye wetara oyi nke eluigwe? Mmiri ezoro ezo dịka nkume? Ihu omimi ahụ kpuchikwara anwụrụ ọkụ? Ị nwere ike ime ka mmepụta ndị iro nke Pleiades zuru ike, ma ọ bụ gbazie eriri Orion? Ị nwere ike ime ka Mazarot bilie n'oge ha? Ị nwere ike iduzi Arcturus na ụmụ ya? Ị maara ụzọ nke Yuan, ma ọ bụ ị nwere ike ịtọ iwu na ya? Ị nwere ike iweli olu gị gaa n'igwe ojii ka ọtụtụ mmiri wee nyere gị aka? Ị nwere ike izipụ amụma ka ha wee jee ije wee sị gị, lee, anyị nọ n'ebe a? Onye tinyere amamihe n'ime akụrụ, ma ọ bụ onye nyere obi nghọta? Onye nwere ike iwepụ igwe ojii site n'amamihe? Ma ọ bụ onye nwere ike ime ka igwe ojii nke ụwa kwụsị? Mgbe ụwa siri ike, aja ndị ahụ wee sie ike. Akwụkwọ nke Job, isi nke 39. Ị ga-achụ nta ekpere maka ọdụm, ma ọ bụ agụ nke ụmụ ọdụm? Na-eme ka agụụ ju gị afọ mgbe ha na-agbagoro agbago n'ebe ha nọ, ma nọrọ n'ihe ndina ha na-eche? Onye na-akwadebe nri ya maka Rona mgbe nnụnụ ya na-etiku Chineke, na-awagharị maka ịmara awa ụkọ nri? Mgbe ewu ọhịa na-amị mkpụrụ ha, ka ị maara mgbe ele na-amụ nwa? Ị pụrụ ịmata ego ha na-enweta? Ka ị maara awa ha na-amị mkpụrụ? Ha na-ehulata onwe ha, ha na-emekpa ntorobịa ha ahụ, ma na-eme ka ha nwee mwute. Ma ntorobịa ha na-ama abụba ma na-aza n'opi. Ha na-apụ, ma ha alaghachighị n'ụlọ ha. Onye tọpụrụ osisi ọhịa ahụ? Ma ọ bụ onye tọpụrụ agbụ osisi ọhịa ahụ? Ọ bụ m mere ọzara ka ọ bụrụ ebe obibi ya. Nnu ya na-emekwa ka ọ bụrụ ebe obibi ya. Ọ na-akwa igwe mmadụ nke obodo emo. Ọ naghị anụ mkpu nke ndị na-agba ọsọ. Ọ na-achọ ugwu maka ebe ịta nri ya. Ọ na-achọkwa ihe niile dị ndụ. Ọ ga-ejere gị ozi ma ọ bụ na-elekọta igwe atụrụ gị. Ị ga-ahụ Vikoni na igwe ya ka ha rụọ ọrụ n'ime ọhịa. Ma ọ bụ ọ ga-akọ ubi ndagwurugwu n'azụ gị? Ị ga-atụkwasị ya obi n'ihi na ike ya dị ukwuu, ma hapụ ọrụ gị nye ya? Ị ga-atụkwasị ya obi na ọ ga-eweghachite mkpụrụ gị ma chịkọta ya n'ubi gị? Ị nyela Pekọs nkụ mara mma, ma ọ bụ nkụ na abụba? Ọ na-eme ka akwa ya dị n'ala ma mụọ ha n'aja. Ma chefuo na nnụnụ nwere ike ịgbasa ha, ma ọ bụ na anụ ọhịa nwere ike ịgbawa ha.
Ọ na-egosi onwe ya dịka onye obi tara mmiri nye ụmụ ya, dịka a ga-asị na ha abụghị nke ya. Ọ naghịkwa eche banyere ya, dịka a ga-asị na ọ dọkpụrụ onwe ya n'ime akwara. N'ihi na Chineke enyela ya amamihe ma nye ya akụkụ nghọta ọbụla. Mgbe oge ruru, ọ na-arịgo n'elu ịnyịnya ma na-akwa ịnyịnya na onye na-agba ya emo. Ị na-enye ịnyịnya ike ma ọ bụ na ị kpuchiri olu ya, na ị tụrụ ya ụjọ dịka ịnyịnya ịchụ nta. Olu ya siri ike dị egwu. Ọ na-egwu ala n'ime ndagwurugwu wee nwee mmetụta siri ike. Ọ na-aga izute onye kachasị ike. Ọ na-akwa egwu emo. Ọ naghị atụ egwu. Ọ dịghịkwa atụ egwu n'ihi mma agha. Ntị na ọta, ọ bụ eze na ube na-egbuke egbuke na-adakwasị ya. Ọ na-eloda ala n'ụjọ na iwe. Ọ maghịkwa na ọ bụ mkpọtụ opi. Ọ na-ekwu n'etiti opi, “Ah, ah!” Ọ na-anụ isi agha, mkpọtụ nke ndị isi na mkpu. Ugo o nwere ike ife n'ihi amamihe gị? Gbasa nku ya n'ebe ndịda. Ugo o nwere ike ịrịgo n'iwu gị, ka ọ bụ wuo akụ ya n'elu ụlọ ya? Ọ na-anọ n'ebe siri ike, ọbụna n'elu ebe siri ike na n'elu ụlọ elu. Site n'ebe ahụ ka ọ na-elepụ anya maka nri. Anya ya na-ahụkwa ihe mgbu. Ụmụ ya na-aṅụkwa ọbara ebe ndị egburu egbu nọkwa. Ebe ahụ ka ọ nọ. Onyenwe anyị gwara Job okwu ọzọ wee sị, nke a ọ bụ ịmụta isiokwu megide Onye pụrụ ime ihe niile? Onye na-abara Chineke mba, ya zaa ya. Job wee zaa Onyenwe anyị sị, lee, abụ m onye ihere. Gịnị ka m ga-aza gị? M ga-etinye aka m n'ọnụ m? Ekwuwo m okwu otu ugboro mana azaghị m, ugboro abụọ mana agaghị m aga n'ihu ọzọ. Akwụkwọ nke Job, isi nke 40. Jehova zara site n'oké ifufe wee sị, chee ihu gị ugbu a dịka mmadụ. M ga-ajụ gị, ị ga-ekwupụta onwe gị nye m. Ị ga-agọnarị ikpe m, ma ọ bụ ị ga-ama m ikpe ka akpọ m onye ezi omume? Ị nwere ngwa ọgụ dịka Chineke, ma ọ bụ egbe eluigwe na-ada ụda dịka ya? Jiri ebube na nsọpụrụ chịkwaa onwe gị ugbu a. Yikwasị onwe gị mma na nsọpụrụ. Tụfuo iwe gị. Lee ndị niile dị mpako, tụdaa ha. Lee ndị mpako ma wedaa ha ala. Bibiekwa ndị ajọ omume n'ọnọdụ ha. Zobe ha ọnụ n'aja. Zoo ihu ha n'ebe nzuzo. Mgbe ahụ m ga-ekwupụtara gị na aka nri gị nwere ike ịzọpụta gị. Lee Behemot, onye m kere na gị, onye na-eri ọka dịka ehi. Lee, ike ya dị n'ụkwụ ya, ike ya dịkwa n'afọ ya. Mgbe ọ na-enwe obi ụtọ, ọdụ ya dịka osisi sida. Ọ na-agbakọtakwa osisi nke nkume ya ọnụ. Ọkpụkpụ ya dịka mkpanaka osisi. Ọkpụkpụ ya ndị pere mpe dịka mkpanaka igwe. Ọ bụ ya bụ isi n'ụzọ Chineke. Onye kere ya ga-eme ka mma agha ya bịaruo ya nso. Ugwu ga-eme ka ọ gbada na ndagwurugwu, ebe anụ ọhịa niile na-egwuri egwu. Ọ na-edina n'okpuru osisi n'ogige ugwu nke oke ọhịa. Osisi ọ ga-eji ndụ ha chebe ya, ma ọ bụ osisi wilo nke osimiri.
ahụ nwere ike ịgba ya gburugburu. Lee, ọ na-agbụ mmiri n'osimiri ahụ ma ọ dịghị ọsọ ọsọ. Ọ tụkwasịrị obi na ọ ga-adọta onye nwere ya n'ọnụ ya. Ọ na-ejide ya n'anya ya ma tinye imi ya n'ihe ọ bụla ọ ga-eru. Ị nwere ike iji yoke na eriri dọpụta lutein nke ị ga-atụba ruo ire ya. Ị nwere ike ịtụba anyụike n'ime ya. Ị pụrụ ịghọta egbugbere ọnụ ya n'akụkụ. Ọ ga-ekpe ekpere ọtụtụ ugboro nye ya? Ka ọ ga-agwa gị okwu nke ọma? Ọ ga-agba ndụ gị? Ị ga-ewerekwa ya dị ka ohu gị ruo mgbe ebighị ebi? Ị ga-eji ya gwuo egwu dịka nnụnụ, ka ọ ga-eji ya mee ihe masịrị gị? Anyị ga-eso ya rie nri? Anyị ga-atụba ya n'etiti ndị na-agba ọsọ? Anyị ga-enwe ike iji akpụkpọ ahụ ya jupụta nkata ahụ ma ọ bụ jupụta efere azụ ahụ n'isi ya? Bikwasa ya aka gị n'ahụ ya. Cheta agha ahụ. Emekwala ya ọzọ. Lee, olileanya ya dị na ndụ, n'ihi na ọ gaghị efu ya n'anya ya. Akwụkwọ nke Job, isi nke 41. Ọ dịghị onye na-atụ egwu nke na ọ ga-anwa anwa ịkpali ya. Onyezi bụ onye nwere ike iguzo n'ihu m? Onye buru ụzọ kpebie m ka m mechie? Ihe niile dị n'okpuru eluigwe bụ nke m. Agaghị m agbachi nkịtị gbasara akụkụ ya. Ike ya na oke ya mara mma. Onye ga-ekpuchi ihu uwe ya, ma ọ bụ onye? Ọ ga-ejiri eriri abụọ bịaruo ya nso? Ọ ga-emepụ ọnụ ụzọ ihu ya? Eze ya na-atụ egwu gburugburu. Akpịrịkpa ya dị ka ọta nkume. A na-emechikwa ha nke ọma. Ekekọtara otu n'etiti ibe ya. Ifufe adịghịkwa ikewapụ ha. Ekekọtara otu n'etiti ibe ya. Ha ejikọtara ọnụ. Apụghịkwa ikewapụ ha. Akwara ya na-eme ka ihe na-enwu. Anya ya dịkwa ka nku anya ụtụtụ. Ọnwa na ọkụ si n'ọnụ ya pụta. Anwụrụ si n'imi ya pụta. Iku ume ya dị ka nke si n'ite ma ọ bụ ite, na-eme ka okpu ọkụ gbaa ọkụ. N'ihi na ire ọkụ si n'ọnụ ya pụta. Olu ya siri ike. Ọrụ ya na-ala n'ihu ya. Akụkụ ahụ ya dị mma. Ha siri ike n'onwe ha. Apụghịkwa ịfụchi ha. Obi ya siri ike dịka nkume, sirikwa ike dịka isi nkuku. Ndị dị ike na-atụ egwu site n'ịdị ebube ya. Ha na-enwekwa mmetụ nke enweghị ihe ga-eme. Mgbe mma agha metụrụ ya aka, ọ na-ebili, ma ọ bụghị site n'ùbe, ma ọ bụ site n'akụ, ma ọ bụ site na harpun. Ọ na-ele igwe ahụ anya dịka eriri. Mkpanaka ahụ dịkwa ka osisi rere ure. Onye na-agba ụta enweghị ike ime ka ọ gbapụ. Nkume nke ebe awụwo ahịhịa ọka nye ya. A na-ewere akụ dịka osisi siri ike. Ya na ya na-achị ọchị mgbe a na-ama jijiji ùbe ya. Nkume dị nkọ dị n'okpuru ya. Ihe dị nkọ na-agbasa n'ala. Ọ na-eme ka omimi gbapụta dịka ite. Ọ na-emekwa ka oke osimiri dịka ite mmanụ. Ọ na-eme ka ụzọ na-enwu n'azụ ya. Ị ga-asị na omimi dịka isi ịnyịnya. N'ụwa, ọ dịghị onye dịka ya.
e nwere ya n'enweghị egwu. Onye na-ahụ ihe niile, ọ bụ eze n'elu ụmụ mkpakụ niile. Akwụkwọ nke Job, isi nke 42. Job wee zaa Jehova sị: mara na ị pụrụ ime ihe niile, na ọ dịghị echiche ọbụla zoro ezo n'anya gị. Onye bụ onye na-ezobe ndụmọdụ na-amaghị ya? Ya mere, ekwuwo m ihe m na-aghọtaghị, nakwa ihe ndị dị oke egwu nye m nke m na-amaghị. Nụrụ biko, m ga-ekwu okwu, m ga-ajụ gị, ị ga-ekwupụtara m onwe gị. Ị na-ahụ gị, anụwo m banyere gị site n'ịnụ ntị, mana ugbu a n'anya m. Ya mere, ana m akpọ onwe m asị ma chegharịa n'aja na ntụ. Mgbe Jehova kwusiri okwu ndị a iji cheta ihe a, Jehova gwakwara Elifaz onye Teman sị: iwe m dị ọkụ megide gị na ndị enyi gị abụọ, n'ihi na unu ekwughị ihe ziri ezi banyere m, dịka ohu m Job. Ya mere, werenụ ehi 10 na ebule 10, gaanụ n'ebe ohu m Job nọ, chụọnụ aja nsure ọkụ maka onwe unu. Ohu m Job ga-ekpekwara unu ekpere, n'ihi na m ga-anabata ya. Ma ọ bụrụ na agaghị m eme unu ihere, n'ihi na unu enweghị ihe ziri ezi banyere m, dịka ohu m Job. Elifaz onye Teman, Bildad onye Shua na Zofa onye Nama gara mee ihe Jehova gwara ha. Jehova wee nabata ihe ahụ. Jehova wee mee ka Job gbanwee obi ya banyere mkpọrọ Job meghee. Mgbe o kpere ekpere maka ndị enyi ya, Jehova nyekwara Job ọkpụkpọ abụọ karịa nke o nwere na mbụ. Ụmụnne ya nwoke niile, ụmụnne ya nwanyị niile, na ndị niile mara ya na mbụ bịakwutere ya. Ha wee soro ya rie nri n'ụlọ ya. Ha wee nwee ọmịiko n'ebe ọ nọ, kasiekwa ya obi maka nhụjuanya niile Jehova wetara ya. Onye ọbụla wee nye ya otu mkpụrụ ego. Onye ọbụla n'ime ha wee nye ya otu mkpụrụ ego ọlaedo. Jehova wee gọzie ụbọchị ikpeazụ karịa nke mbụ, n'ihi na o nwere 100,000 atụrụ, 1,000 kamel 6, 1,000 ehi 20, na 1,000 ịnyịnya ibu. O nwekwara ihu ụmụ nwoke na ụmụ nwanyị 3. Ọ kpọrọ otu aha Lemima, onye nke abụọ aha Kezia, onye nke atọ aha Karin Hapuk. N'ala ahụ dum, ahụghị ụmụ nwanyị mara mma dịka ụmụ nwanyị Job. Nna ha wee nye ha ihe nketa n'etiti ụmụnne ha. Mgbe nke a gasịrị, Job dịrị ndụ 100 afọ na 4, wee hụ ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị ikom ruo ọgbọ 4. Job wee nwụọ mgbe ọ dị agadi ma jupụta n'ụbọchị.